Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. Obinwannem Global Radio, ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwannem Global Radio, ijikọta omenala na ọdịmma ndị Igbo. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. Obinwannem Global Radio, ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwannem Global Radio, ijikọta omenala na ọdịmma ndị Igbo. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens. To restore the pride of Ndi Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another. To ensure that our past trials and tribulations are turned into a glorious future. To rebuild the strength of Ndi Igbo through her bond of unity. To ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world. To reinvigorate the ingenuity of Ndi Igbo through self-rediscovery and self-actualizations. To see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. For inquiries, call Director Chineke Ugu Okechukwu, Ukraine on +380 975 221413 or Assistant Director Chineke Obiageli Okoye, America +134 720 86637 or Enugu Nsukka Branch Manager Chineke Chinedu Nnaji +2348 067 321144. Obinwannem Ndi Igbo Global, Ofobi Kanjaka. Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation. Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation. Ebumnobi anyị iweghachite ugwu na nsọpụrụ ahụ eji mara ndị Igbo n'ala Igbo. Ime ka ihe ndị ahụ eji mara ndị Igbo chahapụta dịka ugo site n'inwe mmụọ nkwado na ịhụkọrịta onwe anyị n'anya. Ịhụ na ahụhụ na mkpagbu dum anyị gabigara na mgbe gara aga bụzi nke echefuru echefu maka otito na ọdịmma nke ọdịnihu ndị Igbo. Ịkwalite ọdịmma ndị Igbo site n'igosi ịdịkọ n'otu na agamnihu. Ịhụ na ndị Igbo jikọtara onwe ha dịka ukwu asịsa, were ofu obi na-arụkọ ọrụ iji hụ na njirimara na omenala ndị Igbo
na-achawapụta ka ihe na mba ụwa. Ikpolitekwe mmụọ ndị Igbo ka obi sie ha ike ma na-anụ ha ọkụ n'inwetazu ebumnobi ha dị mma maka ọdịmma ndị Igbo n'ala Igbo. N'ikpeazụ, ịhụ na onweghị nwa afọ Igbo ọbụla gaala azụ na mbọ ahụ a na-agba maka agamniru, ọdịmma na nkwụdosi ike ndị Igbo. Maka ajụjụ na ihe ndị ọzọ ị chọrọ ịmata gbasara ebumnobi anyị, kpọọ Dairektọ Nwa Chineke Okechukwu Ugwu na mba Ukraine na akara nọmba +380 975 221413, maọbụ osote Dairektọ Nwa Chineke Ọbịageli Okorie na mba Amerịka na +134 720 86637, maọbụkwanụ ịkpọ Maneja Obinwanne Foundation Enugu Nsukka Branch Nwa Chineke Chinedu Nnaji na akara nọmba +234 806 723 1144. Ndị Igbo, bịanụ ka anyị jikọta ọnụ dịka ukwu azịza, maka na azịza dị n'ukwu anaghị ekwe mgbaji, ma anyụkọ mamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Obinwanne Ndị Igbo Global, ofu obi ka anyị ji aga. Ndị Igbo ndị ọma na-ege m ntị, ekene m onye ukwu, ekene m onye nta. Ana m asị nke onye chiri ya zere. Ọkakwa mụ nwa unu nwoke Ugwu Okechukwu Obinwanne Ndị Igbo abịagokwa m ọzọ n'ụbọchị tata bụ Nkwọ Ikuku. Ana m asị ka Nkwọ Ikuku kwọtara ụmụ Igbo niile ikuku ọma, kwọtara unu udo, kwọtara unu ịdị mma, kwọtara unu ịdị n'otu, kwọtara unu ngwọta, ịghọta ihe bụ nsogbu unu n'ala Igbo, ghọtakwa ihe bụ nsogbu unu n'ebe ọbụla n'obi na mkparaba ụwa dị iche iche, dịka anyị si gbasasịa n'ụwa dịka ụkpaka. Afụfụ ejugo ụmụ Igbo arụ ya ka anyị sịrị ka anyị bịa ka anyị na-ekwu ka anyị mara ka a ga-esi mee ka ọ dị mma, maka na ọ bụrụ na ọ dịrị onye ukwu ma dịrị onye ta mma, udo ga-achị. Anyị nwe abụrọ ndị esemokwu, anyị nwe abụrọ ndị nke na-anụ ahịa. Ihe anyị bụ ndị ụmụ mmiri enwere iro, maka na onye ọbụla bụ onye ukwu ma onye nta bụ nwanne anyị. Ụmụ Igbo hụrụ mma ndụ n'anya. Ana m asụ ọbụna ị na-abata onye na-anụ onye bụ Ugwu Okechukwu Obinwanne Ndị Igbo. Esi m na ala Ukraine na-ewetara unu ozi ọma nke Chineke ka ọ ha n'uju. Abụ m onye Amaju Makashi Nsukka nke dị n'Enugu Biafra land, obodo ekwere anyị na nkwa, obodo bụ milk and honey, obodo a na-ekwu nwere ihe ha na-eme. Ana m ekene unu wee na-asị na ị ga-enweta anyị n'Obinwanne Global Radio, nwetakwa anyị n'Obinwanne Facebook, nwetakwa anyị n'Obinwanne YouTube. Anyị na-asị na ọ bụrụ na na-agbasara anyị ozi a n'ebe a bụ ebe a na-ekwu okwu ma adịghị n'anya n'iru. Ebe a ka a na-agbasa ozi ọma Chineke nke gbasara omenala Igbo na ọdịnala Igbo na njikọ nke ụmụ Igbo. Ebe a na-ekwu eziokwu na-eneghị anya n'iru. Ebe a ga-eme ka ị mara ndị bụ ndị iro gị, ma ị chọrọ ya ma ị chọrọ, you will know who are your enemy. Ekene m unu wee na-asị ya dịrị anyị niile mma, ofu obi ka anyị ga-eji wee nweta ife anyị na-achọ na-enweghị nsogbu ọbụla. Obinwanne m, udo dịrị unu. Come on,
otu aka ọ dị onye gụrụ egwu ọma nke a unu amarụ gị na ọ bụ Prince Morocco nwa mmadụ ka ọ sị na udo dịrị unu ana Obinwanne ka anyị chọrọ. Anyị na-ekene ụmụnna anyị bụ ndị batagoro n'ọgbọ Samuel Okorikpa, anyị na-ekene gị, na-ekenekwa Ekezie Kelechi, anyị na-ekene gị, na-ekenekwa Ọtachukwu Steven, anyị na-ekenekwa Star Boy, anyị na-ekene wee na-asị ka Chukwu okabịa ma nke kere n'igwe na ka ọ gọzie unu na-ekene orie n'afọ na nkwọ na ahịa nọ n'izu na ụmụ Igbo ji wee biri. Anyị ekene unu wee na-asị na unu afụgo ndị nọ na skrim n'oge adịrọ na aga m agbapụ ya ọsọ maka na Obinigwe werugo ọnọdụ. Anyị na-asị ọfọ nke ọbụla agọrọ n'ụbọchị taa ka m nke ga-aga agọ ka ọfọ sọrọ ibe ya were n'aha Chukwu okike abịa ma ise. Unu afụgo tọpik anyị n'ọmụ bụ onye ha na-ekwu nwere ifo na-eme. Ọmụnwa gbanyere ọmụnwa bụ onye nke na-agba mbọ ka ala Igbo dị na mma ka ụmụ Igbo bịakọkwa ọnụ ọzọ maka na Christianity have divided us into pieces. We must come in one umbrella. We must love ourselves. We must carry ourselves. We must carry each other. Anyị ga-eburu onwe anyị na-agbagharị. Ife niile a na-eme na social media emego m wee mụrụ akọ wee ma na nne m na nna m na ha dị right n'ihe ha na-agwa m na mmụọ, wee mara na nne m ụmụ nwaanyị nkwọ ọ dị right n'ihe ọ na-agwa m na mmụọ, wee mara na ihe waka na-agwa m ha dị right n'ime mmụọ. We must unite before we achieve our goal. Aka mmadụ hozini division of Uche, Mefor, Nnamdi, Kanu, Nnannaya, and Chika, Edoziem. I surrender today. Wee sị na ọ bụrụ na abịakọrọ ọnụ ka anyị kpọkọta ụmụnna anyị ọnụ, you shall never see the promises of the kingdom of God. Unity we achieve, and with unity we stand. Ndị a ka mma n'ihe a na-akpa IPOB, one family worldwide. From 2013, ọ bụrụ na ị batagona from 2013, you will understand my pain. I don't fucking care for whatever that's going on between Uche, Mefor and Nnamdi Kanu. We are the children of the Most High. We must look and make sure that we bring them together. Anyị ga-agba mbọ mee ka ndị a niile bịakọkwa ọnụ ọzọ. Ọ bụrụ that na ị chọrọ ka ndị a niile bịakọkwa ọnụ ọzọ, n'anya na down this ihe mderede ebe a, ị ga-afụ ndị nchịkọta ala Igbo ikpọ dị nọmba ọ gị dee edemede na that nọmba. Nwanne ka anyị mee ka emuvu maka na ihe m bịara uwe ime ọnya ka nji azụ Obinwanne nke ndị Igbo n'ụwa niile. Ka anyị were ihe niile nke na-eme na abalị ka anyị tụfuo ka ọ bụrụ anwụnta maka na-emekugo m muvu m, echuzugo m my stand, echuzugo m ebe m chọrọ iso wee na-aga. Ọ bụrụ na ịchọ iso m na-aga n'ife ọbụla nke m na-ekwu, gị kọntaktị ya nọmba ahụ dị na ebe ahụ edere ndị nchịkọta ala Igbo, ịkọntaktị ya. Ọ bụrụ na ị chọrọ iso anyị akọntaktị kwa na that number because ọnwa Amadioha na thunder of the justice you are dealing with. I don't forgive. We make a move with the honest and transparent mind. Ekene m unu wee na-asọ onye na-abata ya na-abata nwanne ya na ọmụ bụ onye ha na-akpọ the stubborn child in IPOB worldwide. Peter nke bụ izuzu amawa gị ntị ozugbo esi na ịkago m wee mee ife na IPOB sepụta isi ka m fee isi gị ma ọ gị kpọọ m n'ekwentị na ọ bụ na m wepụta ekwentị m ka m kụziere gị ya na-akpọ when somebody is like a father. Onye mụlọ n'ibulu onye ọkụlọ ị ga-asị n'Igbo odogwu ebe ọ bụ na Igbulu nwanne n'ụwa. Na ụmụnne na-abadị elili asịsị bụ tọkụ iwe nwanne na-ebe n'ụlọ onye n'ụwa. Iwe nwanne lụọ nọ n'ọkpụkpụ ọ ga-ebute nkewe. Maka na ndị nna anyị dozisi ile anyị obodo wee naba na ba ga-ata anyị ụka. Jụọ anyị kedu ebe anyị jebelu agha ahụ ji bido. Ọmalịcha ndụ anyị na-ebi n'otu ọcha ọkwa aka agha nyelu n'obi isi n'ụwa. Otu a ka ọ dị, ana m ekene onye ukwu na-ekene onye nta wee na-asị na ọ bụrụ na na-anabata nwanne gị ịbatago n'obi ụmụ omenala Igbo Obinwanne Global Radio ebe a na-agbasa ozi ọma gbasara omenala Igbo na ọdịnala Igbo na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile. Anyị na-ekwu na ọ bụrụ na na-abata were Obinwanne na-abata ebe a maka ọ bụrụ na ijiri Obinwanne wee bata ebe a ihe anyị na-eme ama ndị gị mma bikọs anyị nwa bụ ụmụ Igbo ụmụ gboo. Ihe anyị na-achọ bụ udo, njikọ nke ụmụ Igbo n'ụwa niile.
ihe ọbụla bụ ihe nke ga-eme ka nwa Igbo na-adachi azụ anyị nọ n'ịkwalite ya akwanite maka anyị nwa na-agba aja n'ukwu onye unu na-anụ onu ya bụ nwanne unu nwoke Ugwu Okechukwu Obinwannem Ndi Igbo abụ m onye Amaju Makashi Nsụka nke dị n'Enugu Biafra land ana m ewetara unu ozi ọma nke Chineke n'ala Ukraine wee na-asị na ọ bụrụ na ege anyị ntị n'onye gị na-atụsị ya ka ọ na-ejebetere aka abịago m imebi nkata nke ndị iro juru na Facebook abịago m imebi nkata nke ndị iro nọ n'ala Igbo abịago m imebi nkata nke ndị ahụ niile bụ ndị si n'ala Igbo ama dị na mma ọzọ ma ọ bụ ndị bịara itisa IPOB One Family United We Achieve Obinwannem Ndi Igbo Global awuchigo n'ọgbọ wee na-asị na ọ bụrụ na isi gị na-ebu ogiri pụta n'ọgbọ maka na ọ bụrụ na imere ife kwesịrị ime n'ala Igbo Amadioha nke kunigoro n'ụbọchị tata oge ezute gị n'ezinụlọ gị na-enweghị ntụziaka ọbụla Umunne muda dilunu, anyị chọrọ obi nwanne. Umunne muda dilunu. Nleta mgbe agha na-awọ otu aka ọsọ akpọtụ ana m ekene onye ukwu na-ekene onye ta na-abatanụ wee na-asị na anyị abatago n'obi Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation Worldwide anyị nọ ebe a ka anyị gbasa oziọma nke Chineke nke anaghị akụ mmiri oziọma gbasara omenala Igbo oziọma gbasara ịdị mma na ịdị n'otu nke ndị ụmụ Igbo n'ụwa niile oziọma ga-eme ka anyị chịkọtakwa onwe anyị ọnụ dịka ụmụ Igbo ndị gboo oziọma ga-eme ka anyị hụkọrịtakwa onwe anyị n'anya oziọma ga-eme ka anyị mara arụ dị n'ime ụlọ ụka oziọma ga-eme ka anyị mara arụ dị n'omenala ihe anyị chọrọ bụ Obinwanne ka anyị chọrọ n'ala Igbo ihe anyị chọrọ na IPOB bụ Obinwanne ihe anyị chọrọ na Benin Human Rights bụ Obinwanne ihe anyị chọrọ na LLC bụ Obinwanne ihe anyị chọrọ n'ala Igbo anyị bụ Obinwanne. Let the killing stop now. Ọ bụrụ na ị na-agbati na-agbasa ozi a ọ bụ nwanne unu nwoke bụ Ugwu Okechukwu Obinwannem Ndi Igbo akwa akwụrụ ikeji ọkwa n'onwe ya ekene m unu anyị lụọ putukom ka anyị kene igwe John nwanne Bolis John metam ụwa mma eji gana na Bolis Royal Highness Igwe Jike na Bolis ana m ekerekwa unu ọzọ wee na-asị na ọ dịgo ka ọ ga-adụ anyị azachasịa niile ụtụtụ ịma nọ na-abụ onye bata n'ọfịs nye azacha ilo nye azachasị ilo onye apịachasịa tebụl ka udo wee dị ka onye ọbụla wee mara achụ aja ka ikpe wee mara mmụọ ọ bụrụ na ị na-agbata ị na-amara na onye na-anụ onye bụ Ugwu Okechukwu Obinwannem Ndi Igbo ọ bụrụ na ihe anyị na-eme dị gị mma gị gbasa ya ọ bụrụ na ihe dị eme dị ọgọ mma gị gbaka dọd ọ bụrụ iwu na ihe a ga-eme n'ụbọchị taa ga-adị gị mma ọ bụ na nke a dịrọ mma n'ụbọchị taa nwere ike nke ọzọ adịghị echi maka na ihe ọbụla bịara n'ụwa nwere onye ọ bịara so ana m ekene unu wee na-asụ ọmụnwa bụ nwa omenala Igbo akwụdoro m na omenala bụ ijikọ nke ụmụ Igbo ịhụnanya nke ụmụ Igbo ana m asị na ọ bụrụ na ịbata n'anya na tọpik anyị from tọpik anyị ka ị ga-eji wee mara ya ji bịa n'ụbọchị tata tata bụ nkwọ ikuku kedu the meaning of nkwọ ikuku kedu onye ma the meaning of nkwọ ikuku ọ bụ na ịma meaning of nkwọ and nkwọ dị iche ikuku dị iche ịghọtago nkwọ dị iche ikuku dị iche ikuku onwe onye amara ihe bụ ikuku ọ bụ na ịmara ihe bụ ikuku gị jụọ m na ịmara ihe bụ ikuku nkwọ ọ bụ na ịmara ihe bụ nkwọ gị kwuo na ịmara ihe bụ nkwọ bikos na anyị nwa bụ ụmụ Igbo amarọzi ka nna anyị si wee dobere anyị ihe wee waa anyị nwa bụ ụmụ Igbo adịghị emezi omenala anyị adịghị emezi ka ndị nna nna anyị that is why we hatred anyukwu envy dị n'ime anyị n'ụbọchị taa onwe edido onye nwere Obinwanne nwe ya na-akpọ eneta aghara nwe ha na-akpọ eneta aghara onwe ezo enwere ihe so na ọ bụ na ịmara ihe bụ nkwọ ikuku gị deela anyị n'ịma ihe bụ nkwọ ikuku ma ọ bụ na ịmara ya ibido taa jụba ihe na-akpọ nkwọ ikuku jụba ihe na-akpọ nkwọ ikuku n'ụbọchị taa ka anyị ji akwanyere mmụọ ka mmụọ nkwọ ikuku nne m bụ nwaanyị nkwọ
nwaanyị nkwọ bifo wee were Josephine nke ndị Christianity ji eri emugu si na ọka wee marakwa ka ọ dị bikos ije na mmụọ Josephine bụ ndị nke kpakwara ike dịka nkwọ ikuku mgbe gboo mana a chọrọ ka echefuo nne ma ha na-akpọ nkwọ ka ọ bụrụ Josephine mana Ugwu Okechukwu Obinwannem Ndi Igbo awụchigo si na ọ bụ nwaanyị nkwọ nne nkwọ ka m na-akpọ nne m na mmụọ na mmadụ so na ọ bụrụ na ime ụbọchị ya mụrụ nne gị na-akpọ onye abụ mmụọ ahụ bụ ndị mụrụ nne gị ọ ga na-eme ka ihe na-agara gị were were ana m ekene unu wee na-asị ka nkwọ ikuku kwọtara unu ihe ọma kwọtara unu ọganihu kwọtara unu ịdị mma kwọtara unu ịdị n'otu kwọtara unu amamihe na nghọta nke unu ga-eji na-agwọta onwe unu n'aha Chukwu Okike abịa ma ekwe m ise ya mee gịnị ya mere na anyị ga-abanye na ya bụ topic n'ụbọchị tata ị na-anya na topic Obinwannem mission enwe m reason why I created Obinwannem mission for the first day and the mission are now to be executed. Ọ bụ ya bụ ihe nji wee celebrate na Enugu Agleri and Enugu Agleri anụgo ọnụ m ha amago the mission of Obinwannem Ndi Igbo Global. Obinwannem Ndi Igbo mission is to unite Igbo Global to make sure that we did not left anybody alone. Or ị nọ na mkpọrọ, ị nọ na nsogbu, ị nọ n'ọya, Obinwannem Ndi Igbo mission nọ here to help you. But na ị nwere iwu ji anyị na ị ga-erejista gwa anyị afa gị gwa anyị foto gwa anyị ebe isi gwa anyị nne gị na nna gị ọ bụ ya bụ na ya arụkọ with you without you to give us all your details we are not going to work with you. Anyị ga-ama onwe anyị worldwide. Anyị ga-adị ka ndị Katọlik, anyị ga-adị ka ndị Anglican, anyị ga-adị ka ndị Pentikọstal, anyị ga-adị ka ndị Lord's Choosing, anyị ga-adị ka ndị ahụ niile bụ ndị ghọrịrị anyị nakọrọ anyị ego wee mee anyị ha bụ n'ụbọchị taa. We are not going to allow Christianity anymore to rule our life of Umu Chineke. We are different from the life of Christianity. We are different of the life of Judaism. We are different of the life of the Jewish. We are the difference of the life of the Muslim. Anyị nwa bụ ụmụ Chineke ụmụ Igbo. We must come together around the world to do the needful. Ọ bụrụ na ị chọrọ iso anyị n'ihe anyị na-eme gị kpọtụrụ anyị n'akara igwe nke dị na nchịkọta nke ụmụ Igbo n'ụwa niile. Ọ bụrụ na ị chọrọ iso anyị gbaa mbọ fụ na ide eme mmehie. Ọ bụrụ na ị chọrọ iso anyị gbaa mbọ fụ dat na ide enwe ilo. Ọ bụrụ na ị chọrọ iso anyị gbaa mbọ fụ na ide agba asịrị. Ọ bụrụ na ị chọrọ iso anyị gbaa mbọ fụ na ide emegide nwanne gị ma ọ na-echegide nwanne gị maka na ihe anyị bịara bụ ọrụ nke ime mmụọ. Biafra is a spirit and spirit must lead us into the Biafra nation. N'aha Chukwu Okike abịa ma ise. Now, mission anyị dị very very simple, but before man aga na this mission ka mkpụrụ mmiri ka mmụrụ mmiri ka ntọgbu iko maka na na-ekwukwa n'ife a ọkwa na arụ ka ọ na-abịa. Obinwannem Global Radio. Ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwannem Global Radio. Ijikọta omenala na ọdịmma ndị Igbo. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. Ndewo na ụmụnne m anyị abatago nke a bụ rekọdụ nke eji wee bido onye abụ ife anyị na-eme dịka nsi wee gwa unu ana m asị ọ bụrụ ị na-abata ị na-agbasara anyị ozi ọ na-atọ m ọchị maka ihe o ji atọ m ọchị bikos na ndị iro anwụgo today. Onye ọbụla ịbụ onye iro n'ime IPOB ọnwụ ga-erutego. Ịbụ onye iro n'ọnwụ ịbụ onye iro na Biafra struggle ọnwụ ga-erutego maka na ihe ahụ niile unu na-eme ga-ekpughe na anwụ na ọ bụrụ na nwa anwa wee kwuo kpakam bikos na ọmụnwa bụ onye ha na-ekwu okwu ya Peter nke ebu na this struggle. Whether na ọ bụ na Masop, whether na ọ bụ na Lower Niger Congress, whether na ọ bụ IPOB ọmụnwa bụ akwa akwụrụ. Ihe m nwere bụ Obinwannem, anaghị agbagbu Obinwannem agbagbu. Ọ bụ na ị nweghị Obinwannem na ndụ gị ọgụ ka ị ga na-alụ. Ọnya ka Obinwannem eji wee karịcha maka na ihe ọbụla na-eme n'ụwa inwe Obinwannem ịmana inwego Biafra maka Biafra bụ Obinwannem. Biafra abụrụ ọgụ na mgba. And ị na-anya religion onye ka anyị ji wee kwuo na religion is our problem. Kedu ihe religion ji wee bụrụ our problem m ga-agwa unu taa so gee m ntị. Onye unu na-anya na screen na ikwu oge Chika Edoziem. Chika Edoziem, the head of the state of IPOB, ya bụ DOS, onye isi DOS. Onye bụ onye nke mbụ ahụ na-ede. Onye bụ onye isi IPOB worldwide bụ Maazị Nnamdi Kanu, Maazị Nnamdi Okwu Kanu. Onye ma bụ onye na-esote Chika Edoziem na foto nke ị na-anya here. Onye nke ọzọ na-esotekwe Nnamdi Kanu bụ gịnị? Uche Okafor Mefor.
Onyanwa the deputy leader of IPOB worldwide. Ada napi anap no one wazo. Onye ozo bukwa financial officer IPOB worldwide. Nnannaya. They are the one on this screen. Muna ha roko, muna he kugo 1-on-1. Muna ha chat go, muna he meko ihe. Ana manam ho to no to. Onye obuna asiri that na mama mad ndị anne n'ebe ịma na onye ahụ mara na ịma onye m na-ekwu okwu na mgbe aka ya amazo na-ekwu okwu. Onweghị onye nọ n'ụwa ga-akwụsị m this mission. Onye ọbụla dị against mission dị against Biafra restoration. Onye ọbụla dị against of nchịkọta nke ụmụnne m n'ebe dị against Biafra restoration. Onye ọbụla chọrọ ka ị bịakọta ọnụ n'ụwa dị against Biafra restoration. Because unity will win and divide will fall. We can never fall. Anything ndị a na-eme ị ga-ebute ya n'obi nwanne ezinụlọ ka anyị mara ka anyị ga-esi mee ka edozie ihe. Otu a nsi egwu unu na-eke, otu a ka m ga-esi gwu unu n'afọ, n'orie, na nkwọ. Onye ọbụla na-achọ ọdịda mmadụ niile a n'ebe a na-achọ ọdịda nne na nna anyị Igbo. Maka na ọ bụ ndị a bụ ndị gbara mbọ mee ka ihe niile a na-akpọ IPOB na-ada n'ụwa niile ka ọ daba. Ndị a bụ ndị chịkọrọ ezinụlọ a. Ndị a bụ ndị gbara mbọ niile ha gbara, so we must give them what belong to them. Onwegodi ife ọbụla nke ha mee na-adịrọ ọma n'ala Igbo, anyị nwa ga-amarị ya, onye ukwu ga-amarị, onye nta ga-amarị ya, Obinwannem Ndi Igbo Global Cultural Movement ga-amarị ya, Obinwannem Ndị Chịkọta ala Igbo ga-amarị ya, Obinwannem Ndị Chekwa ala Igbo ga-amarị ya. Anyị nwa bịara ebe a to make peace, not to divide anybody. And anyị chọrọ ka anyị mee ka ị mara ife mere anyị nwa ji dị against Christianity, religions. Anyị ga-emekwa ka ị mara ihe mere IPOB ji divide into pieces today. Anyị ga-emekwa ka ị mara ihe mere Masop ji wee na-eme ihe a na-eme n'ụbọchị taa. Anyị ga-emekwa ka ị mara that na ihe mere Asarịta Kubo ji wee dị against IPOB today. Anyị ga-eme ka ị mara ihe mere ndị nne na nna anyị nọ n'ala Igbo ekwere support Biafra restoration. Stay tuned and understand why Chukwu Okike Abịama ji ewepụta ndị na-akpa ike n'ụwa maka na ada afụ ha kwa mgbe. Obinwannem Global Radio. Ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwannem Global Radio. Ijikọta omenala na ọdịmma ndị Igbo. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. Otu akọdị ekene m onye ukwu ekene m onye nta, ana m ekene ndị niile na-abata anụ na-asị ọkwụ na afụgo na ihe anyị na-eme bụ ife mmụọ. Mgbe anyị kwuo na ihe anyị na-eme bụ ife mmụọ na ihe anyị na-ekwu, okwu anyị na-ekwu bụ okwu mmụọ, unu a ga-aghọta ihe ejikwuo na Biafra bụ spirit. Aga m akụzibere unu ya one by one. This is my job. So now today mission Obinwannem worldwide bụ to unite ụmụ Igbo. Ndị na-enwe nsogbu, na-enwe problem to unite you. So now anyị nwere ilo maka ọnwa mmiri ka mbụ. So anịdịom ihe ahụ bụ ihe isi na onye abụ mere enweghị ebe merie. Anyị tara aka anyị ga-enweta gị maka anyị nwere lawyers, anyị nwere everything around the world, and anyị na-esikwa your attention. Ọ bụrụ na ị chọrọ ijoin anyị na this mission, na-anya na contact nke ebe ahụ edere ndị chịkọta ala Igbo, ya afụ ya dere m na WhatsApp ebe a, ọmụnwa ka ya contact direct maka ọmụnwa ka nọgo n'ihe a na-eme now, because na nke m chịkọrọ izizi ndị ekpere mana ndị ọjọọ batara n'ime ya. So na onye ọbụla m ga-abatara m ga-ajụ gị ajụjụ, fill a form before you na-follow me anymore. Okay, voice mode it out. Voice is out. Kekwa nke m na voice is out. Hello, Osta boy, you say voice it out. Kedu voice it out? Hello, unana nife neku. What this one mean? Hello. Amarokom voice mo na go off my here. What means by voice is out? I don't understand. Obuna voice ma don't nada no voice mo ku nada no voice me ni dro kwa mi Anya na this thing can we ku efe neku. So now, yes, voice okwu na anu, thank you so much. Chinemelemu, Chinemele anyị ife ọma, Chimelemu nji mara na voice m na-apụta out, Chimere ka mara na voice m na-apụta out. He said you should continue. Okay, ihe o kwuru mana echiche onye ọbụla dị n'iche n'iche, mana anyị nche niile nọ n'ime mmụọ wee na-amala onwe anyị. So Chinemele egosigo m na ife niile m kwuru n'ọba ego na onye nke kwuru okwu sị continue na voice gị is shouting out. Ọ dị mana oyibo bụ agbara. So ka anyị na-aga n'iru, ụmụnne m daalụ, nwanne m daalụ. Nwanne m nwoke bụkwa maka afọ Igbo a na-atọ m ụtọ.
Hey, mbano promise ka mma kpọzi gị na ka fiara m ahụ. So now ka anyị make a move ụmụnne m. So ọ bụrụ that na-enwe question ị ga-ajụ na-ajụ ya mana ịjụọ stupid question aga m asakwago. So na ihe m nwa dịrị n'ime bụ united question ka m chọrọ. Enwe any hard question ịma ị chọrọ ịjụ, anything concern IPOB, anything concern this struggle, anything concern anything you want to know in Igbo land, call when I open my line. Draw me anything you want to ask me, because I've got a lot of people want to know the right direction to follow. Now, the mission Obinwannem from day one. Maka amagom na ife a ga-eme njuweje create Obinwannem Global Cultural Foundation. Amagom na ihe na-eme today ga-eme njuwe si ka m bịa were one page wee kobe marazi ndị bụ ndị nọ na with ihe anyị na-eme. So mana enwetego m that na many chọrọ divide aka ọrụ ụmụ Chineke nke arụrụ mgbe gboo. So n'ọnya ka anyị ji si mba na ya ga ha nụrụ otu a n'otu okenye ewu anwụọ n'ọgbụrị. So na anyị ga-ama ihe ga-eme mgbadaka sụọrọ ya nri. So mission anyị bụ gịnị? Mission anyị bụ na anyị ga-ekpokọ onwe anyị ọnụ. Now I want to start it na the one the current now. Na the current one before anyị ajebeze na nke ndị si na omenala need to come back to root. Back to root nwere mission and back to root nwere rules and regulation. Back to root is automatically 10 commandments. Back to root, if you can respect 10 commandments, that means you can now go back to root. And Biafra is a 10 commandment. And 10 commandment is command and control that put in IPOB. But no, but Anya more cage I got to do command and control and because Nezuno no go ma ebo in the gem or there is a command and control there. So no ya be kaina gwago no zio ma Chineke kaina gbasa n'ụtụtụ ọma. Now, nwa Chineke Nnamdi Okwu Kanu, nwa Chineke Uche Okafor Mefor, nwa Chineke Nnannaya, nwa Chineke Chika Edoziem. Ngwa watch ya this thing, ndị a bụ ụmụ Igbo. Mana ndị Yoruba nọ n'ime anyị, ma ndị Hausa nọ n'ime anyị na-achọ ka ha were anyị wee gba football. Ọtụtụ ndị mmadụ na-akọwa na Uche Mefor betrayed Nnamdi Kanu, mana ndị Obinwannem movement na ndị chịkọta ala Igbo si na ọ bụrụ na ị mara etu Uche Mefor si wee betrayed Nnamdi Kanu, deela anyị ya bụ ebe edemede because anyị ga-ewere eweje na eluigwe agleri jee nye Chukwuemeka Ezendi ka ọ mara oge mie ọnna anyị ka ọ bụ. So now ọtụtụ na-akọwakwa na Nnannaya disappoint go. Anyị na-asị na ọ bụrụ na ị ma na Nnannaya disappoint go, iwetara anyị ya bụ disappointment Nnannaya na mission ịchịkọta ma restore peace n'Igbo land and Biafra at a whole. Ka anyị wejerie nna anyị bụ Chukwuemeka Ezendi ka ọfụ ya maka na ozi o ziri anyị ka anyị na-ezi unu. Nya mere na ọ bụrụ na ịbụ nwa Igbo nọ n'ụwa niile, anyị na-asị ka iwepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ, maka na njem anyị ji aga n'ugbu a na ọ bụrụ na be nna gị na ịlaikiri ya isepụ aka enwe n'ofe n'ihe gbasara struggle a we want peace in Igbo land. Anyị chọrọ udo. So na ndị niile abụ ndị mara Uche Mefor, na ndị niile bụ ndị mara Nnamdi Kanu, ma ndị niile mara Nnannaya na Chika Edoziem, gwa ha na Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation ebunye na ịma ihe bụ esemokwu ha n'ụwa. Anụmụnwa bụ Ugwu Okechukwu Obinwannem Ndi Igbo ekwuo na sị, amara m ndị nke ọma, aga m enweta nwa ha n'ekwentị, aga m enweta nwa ha n'ụzọ ebe dị iche iche, mana mụnwa bụ Okechukwu Ugwu a former national coordinator of IPOB in South Korea, bụrụkwa nke m bụ na ala Ukraine bụ onye mgbasa ozi. Ana m ekwu na m mara ha ọfụma na enwekwa ihe ọjọọ nke m fụrụ ha mere, mana ọ bụrụ na ị mana o nwere ihe ọjọọ nke mere na ị nọ n'ime IPOB ma ị nọ na outside IPOB, ị ga-agwarịrị anyị ya tupu anyị ekwere, maka onwego nke m mara. Na nke a bụ nke anyị si na ọka anyị were ya ebidogodu n'ụbọchị tata. Mana mission anyị bụ gịnị? Onwe ebe ọbụla a group mebe family na-eso okwu kpọọ ndị Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation ka ha wee tinye ọnụ n'okwu, buru ikpe gị buje n'Enugwu Agleri, n'ebe ahụ nke anyị jere wee kelee Chukwu Okabịa ma gbapụrụ ya mkpọ na ana 35 iji wee gosie na udo adịgo n'ala Igbo. Ọ sigo m gaba n'iru matụ n'ụjọ, ọnya ka ụbọchị tata bụ Nkwọ Ikuku, ụbọchị nne m ji akpara m ike na mmụọ. Ọ sịrị m gaba na ife ọbụla bụ ebumnobi m ka ala Igbo bịakọkwa ọnụ m mebe na-atụghị ụjọ, anọghị nọ n'ime ya. Onye ọbụla na-akpọ m n'ekwentị from ụbọchị taa mara na ọ bụ unity call ka ị na-akpọ m, na ọ bụ divide call, because na ihe anyị zara na Obinwannem movement bụ Obinwannem united we achieve, Obinwannem ofu obi, ọ ife anyị na-aza. So na ọ bụrụ na ị nweghị ofu obi, akpọkwana call m n'ụwa ọzọ. Ọ bụrụ na ị nweghị minds of united, akpọkwana m na call n'ụwa gị n'ụwa ọzọ. Ihe m kwuru bụ ihe m kwuru,
ị gaghị force m kwuo nke m, ị gaghị force m kwuo nke gị. Ọ bụrụ na ị chọọ mebe nke gị na be gị ka anyị mebe nke anyị na be ya ka m ji sị onye ọbụla bụ onye nke nwere ezi obi mkpọkọ nke ụmụ Igbo n'ụwa niile ma ịgba mbọ mara ife na-ese okwu n'ime IPOB nke m onwe m mara ya since 2013 gị kọntaktị ya m ka anyị mara ife ga-eme mgbada ka a sụọrọ ya nri maka na onye chụpụrụ nwanne n'ụlọ onye ka ya na ya ga-ebi. Ọzọ dịka ibie topic anyị n'ụbọchị ihe anyị chọrọ itinye ọnụ bụ who are called freedom fighters. Ọ ihe anyị na-etinye ọnụ now. Who are called freedom fighters? Who are called freedom fighters? Ọ dị ebe a. Ọ dị ebe a. So now, a freedom fighter is a person who think their native ethnic group is not free. Very, very important na anyị ga na-ama ife dị nka maka na ozi m bịara izi bụ ozi nke ụmụnne m nọ n'ala Igbo ga na-ama. Unu bụ abụ ndị nọ n'ala Igbo na-edere m edemede nwanne m jisi ike nwanne m jisi ike oge erugo mgbe unu ga-amara mbe na-abụ nke bụ oke. Mberede ka eji ama dike mana mberede nyiri dike. Eziokwu ka anyị ga-eji restore peace in Igbo land. Who are called freedom fighters? So listen very carefully. A freedom fighter, onye bụ onye freedom fighter is a person ọ bụ onye nke na-eche maka ndị befa na-echekwa maka ndị obodo ha ka ha ga-esi wee nwere onwe ha. Ọ ihe mụnwa ghọtakwara n'ebe ahụ. Ọ bụrụkwa na ọ bụrụ ya unu akọwakwa ya na olu ndị Igbo maka na mụ na bekee adịrọ na mma. So ka ha si dị ebe a bụ a freedom fighter is a person who think their native ethnic group is not free. Maka na anyị na-eche na be anyị adịrọ free n'aka Nigeria. Ana anyị na-eche na ya adịghọ free n'aka ndị ọcha maka na afụfụ anyị na-ata n'aka ndị ọcha ka dịkwuziri afụfụ anyị na-ata na be anyị. Ifuge mana kịta na ahụ ka anyị bịazi chọbazie ka anyị nabazie anaba wee fụkwazie na afụfụ anyị na-ata n'ala Igbo n'aka ụmụnna anyị karịkwara afụfụ anyị na-ata na nke ndị ọcha ya ka anyị ji wee sị na anyị ga-ama ya ga-eme ka edozie. Most often this means that a freedom fighter wants their people to have own nation and independence and or get rid of oppressors. Una na-afịa ka ọ na-ada. So now kedu ndị bụ oppressors anyị? Nke a bụ ihe mmụọ like ebe a. Kedu ndị bụ oppressors anyị? Anyị na-achọ oppressor na Nigeria, na-achọkwa oppressor na IPOB, ọ na-achọkwa oppressor na Masop, ọ na-achọkwa oppressor na ebe dị iche iche nke anyị kwetere. Now, enwere ka ndị obodo ndị ọzọ si eme freedom fighter ya ka m ji si ka nkụziere unu ya bụ ife. Every freedom fighter known. So ndị adama bụ ndị na-eje n'ihu ọgụ. Mana ndị na-achịkwa na ndị na-eje njem a na-ama ndị ha bụ. Onya me njisi unu na ndị ada ezi ihu ha ezo ndị nke mụnwa na-eso m na respect na mmụọ na mmadụ ndị ga-abụ nchịkwa ọfụ enwere m ike ịkọ na wakwa offer against them. Onya ka ngosi unu na screen kịta na ọ ndị a bụ ndị executive ọ ndị a bụ DOS ị na-anụ DOS na dem. Onwe ihe ọbụla mere na IPOB today, I shall never in my kingdom to forgive all those people not here. Ye na gbagbo okwu anaghị forget n'ụwa. Enwe ihe ọbụla mere IPOB movement nke nswere n'ime wee na-ata afụ. These people now mmadụ na-anebe I shall never forgive all of them. And that is why njisi Chineke ka nrụ ọrụ ebube dị n'isi gị. Ka nrụ ọrụ ebube. So na ọ bụrụ that na ihe ọbụla ị na-eme n'ụwa ma ị mara ya ma ị ma ha onwe gị, don't put your head. Maka ịpụto your head ori isi gị. Now, ọ ga-adị mma that na mụnwa kwetere na ikwetere na ịbụ a freedom fighter na anụ ya ka isi wee kwete. So na anyị ga-agba mbọ chọba ndị bụ oppressor anyị. Anyị agaghị abụ ndị ogologo akụkọ na social media. Now, native a na-ekwu okwu native a na-ekwu okwu ịmara native sometimes ụmụ ihe English na-ada agbaka m isi mgbe m fụ native nsị ka nkọwa mmarakwa ya bụ native ka akọwakwara m ya ndị nkọwa wee bịa. Nsị ya what does native actually mean? Kedu ife o mean? Also number one, one born or reared in a particular place. Ifuge onye amụrụ n'ebe a ma ọ bụ onye akpọtara n'ebe a I think so. Ifuge like otu ansi bịa na Ukraine enyego m kịta na half citizens of become a part of Ukraine forever and ever. Oke nke ọbụla ruru side nke ma ga-enye m ihe. Ị hụrụ ya onye abụ ihe a na-akọwara gị ebe a now. So na ịbịakwa n'ebe a kịta ebe a ka ị ga-aghọta na many people nọ n'ala Igbo onye mere Christianity ji si na ha ga-anọ na ha chọrọkwa ka ha pụọ, Judaism si na ha chọrọkwa ka ha pụọ, Muslim si na ha chọrọkwa ka ha pụọ. Ifuge so all those religions na ha chọrọkwa ka ha pụọ because na ebe a ka a mụrụ ha ị na-asị ha pụọ ebe ka ha na-eje which is na ha the right.
onye bụ ihe a na-asụ n'oge ahụ erugo. All unity will stand. So mana anyị ga na-agba mbọ na-akwụ ajị ihe dị n'ime onwe anyị. We will carry everybody along. Obinwanne Global Cultural Movement Foundation. Atara ya na m onye ukwu tara ya onye nta wee fụ na anyị chere na-ebe ofu. No misunderstanding na-enye anyị nsogbu. And misunderstanding ahụ Obinwanne ndị nchekwa ala Igbo abịago kere m ofu ya. Without igbe egbe, without igbo mma. Anyị dị egbu mana anyị na-atụkwa ịga. So nya abụrụ ya. So second one, an original or indigenous inhabitant. Inhabitant. Nke m akpọtara unu emele m ebere na m agụrụkwa akwụkwọ. So an original or indigenous inhabitant. Inhabitant. Okay? So now, inhabitant ya biko onye mara the meaning ye turiere m ya ofuma ebe a ka m wee wọta man of ihe mbụ n'isi achọghị m ịkọwa nke mama mana original an original bụ an original bụ onye bụ the blood otu m bụ Nsụka versus Nsụka. Nne m bụ onye Nsụka, ifuke nna m bụ onye Nsụka. Ịbịazi na Nsụka ahụ na Amaji na ụmụakachi Amaji na Amaji ka m bụ onye Amaji. So abụ m onye Amaji, papa m bụ onye Amaji, ifuke mama m bụ onye Ngwuru Nsụka. So anyị niile abụ ndị Nsụka. So abụ m original Nsụka man. Efuru ya nke aka na ha kọwara gị. Then indigenous amara m na inhabitant ya ọ bụ inheritant amara m, but ofu onye kọwara m ife a biko ka m wee na-ama maka mụ amara akwa amala gị nkọwa. Indigenous bụ otu anyị chanyị na-esi bụrụ ụmụ Enugu. Anyị chanyị na-ebe Enugu, indigenous of Enugu, indigenous of Nsụka, indigenous of Amaji, indigenous of I think so like this, you know. So all of us now be indigenous of Biafra. Makasị na Biafra is eastern region of Nigeria. So all of us are indigenous of Biafra. So all ihe nchọpụtara na indigenous bụ ndị nwe obodo, ndị nwe ebe a na-ekwu okwu ya. So na anyị cha niile nwere Biafra, anyị cha niile nwere mind to say things in Biafra, anyị cha niile nwere mind to decide in something in Biafra, anyị cha niile nwere mind in fight for Biafra. So no here that in na-akọwa indigenous. I hope so. So aka na-echekwa Uche Mefor is no longer with us. Mba nke a ga na-akọrọ onwe ga-achọbe mmemechebe na comment ka ọ hapụ ịta imeme interact. Ihe na-akwụ ajụrụ m na ajụjụ nke nọ m na njụrụ nọ na-ekwu mgbe ọbụla a ga-ajụ ajụjụ na-eruo onye akọzi na nkụ ga-eri. Now third bụ a local resident especially. A local resident and a local resident amara m na ndị dịka Fulani ma ọ bụ ndị dịka ndị akpọ ndị bịara abịa I don't know mana ka m na-aga n'iru ma na-agakọwa ya ebe a. A local resident, especially a person who has always lived in a place as distinguished from a visitor or a temporal resident. Efuru na obi fa hodkwa ka onya ka nne hodkwa ka o miniro okefuge. So na anya o nwere ihe ndị ọcha dere ka ha si akọwa ihe nke ha and ha kọwa ha na ekpokọta onye ọbụla ọnụ mana anyị chọ ịkọwa nke anyị divide ba. Ifuke enwere ndị Fulani bigoro n'ala Igbo without a problem. Even mgbe mpere mpe ana m anụ Fulani they are not causing problem then. Ifuke abụ m onye Nsụka I remember. Now enwere ndị ya na-akpọ Hausa, even ndị Fulani bi ebu ụzọ bata n'ala Igbo. Fulani, I have been hearing Fulani before Hausa. Ifuke mgbe m bidoro n'ụba Hausa mgbe m jere Ọnịcha wee fụba ndị Hausa na-echu mmiri ma Sani adịmechefu that guy Sani na-echu mmiri ndị nọ n'ọpụ iwe ka wọle wọnụ ga-ama ya bụ Sani na-echu mmiri na nke Papa Chukwuma. Ifuke Sani. So mgbe ahụ ka m bidoro na-amata ndị bụ Hausa and amarụbụrụ m history ha because anyị chenye na-ebikọ ọnụ na-emekọ ọnụ because ala Igbo was protected by the youth of the land. Ada ama ha aka na onye nọkọta si na izuru oshi na my area aga m onye zuru oshi ka bụ na akụkọ iho mana anyị gara agada place n'oge na-adịrị anya. So now ị na-anya ije ebe ahụ ị ga-aghọta ihe dere ebe a karịa mụ nwa bụ onwe m bụ onye kọwara ya bụ otu ansi wee kọwa ya. So ana m ekene unu wee na-asị na topic anyị akịta ka m chọọ ka m kwuo ọtụtụ okwu banyere n'ime onye ka m ji wee tinye ihe gbasara Uche Mefor, Nnamdi Kanu, Chika, Edoziem and Nnannaya onye ka m ji tinye ha ebe a. Now ndị a niile bụ indigenous of one state ka m kwuo of one Igbo state ọkwa Igbo state ka Igbo nation amara m because na Uche Mefor ma m na Uche Mefor bụ onye Anambra. Ihuge
Nnamdi Kanu bụ onye Abia State okwe and nne Anya bụ onye ọdụkwa Abia State kwa onye Ihechi Ọwa Ihechi Ọwa and Chika Edoziem dịkwa ka onye Ihechi Ọwa. So I think so maka ọrụ ha na-ekwu ana m anụ ya. So now m ga-eme ka unu water something now, because many people are becoming disturbing and disrespecting the largest people that is make things to work. Muama no men no wama. So now, onye puta ụfọdụ puta kita na akpọzi nne anya afa ka ha si chọ. Ifuge ụfọdụ puta na akpọ Uche afa ka ha si chọ. Ụfọdụ puta na akpọ Nnamdi Kanu afa ka ha si chọ. Ụfọdụ puta na akpọ Chika Edoziem afa ka ha si chọ. Mana these people are the one that shaking the whole world. These 4 people will 4 market days. These 4 people is the 4 powerful spirit can never break in the kingdom of the universe. Ya na gbage yo sogo gba afa n'ụwa ịmarakwa na enwere akaraka nwe akịka. Anyị na-eme ọkịka ya na-eme bụ gịnị akaraka anyị akaraka iji bi onwe onye nwe kinapụ gị nke gị bụ nke gị nke anyị bụ nke anyị ifre. So now ihe akịta na largest people holding IPOB strong till today ha nwube onwe bụ onye nwụrụ. Ọ bụrụ onwe onye nwụrụ ebe akịta anyị carry the very disappointed. So na anyị ka nwere olileanya last chance. Maka ndị nke ekpere uche Mefor ekpere ọnwụ unu nwa ga-ebu uche Mefor ụzọ wee nwụ n'aha Chukwu oke abịama. Now I want to let you people know that I love these people with all my passion. I love these people with all my last blood. They are my family I have in my life. That is why I cannot in my life be against of one of them. Maka na asị na ịhụnanya gị na-enwe limit. Ịma na eburu ọzọ nwa Chukwu. Ịhụnanya nke m enweghị limit. Ọ bụrụ na nke unu nwere limit nke m enweghị limit. Onya ka nji nwe Obinwanne. I love them till tomorrow. Enwebe ha ji ihe nke ha mere m onwe m ga-eji si na mmegheti ha enwebeghị. Ọ bụ na enwego nke mere gị pụta bịa gwa anyị ka anyị wee mara ka anyị ga-esi je gwa ha ka abịa yọọ mgbaghara ọ ka abịa mee gịnị mekwa. Maka na ivi na onye mere arụ na China a na-atụ ya mkpọrọ ejebekwa negotiation. Ọ bụ na o kwere ozi ewe gbuo ya egwerie tii na bọtụl bunarị unu una na afịa. So na ọ bụrụ na unu pụta na social media wee nọ na social media ebe ụwa niile na-ekiri were ihe unu kpokọtara ọnụ na-aghasa kedu onye ga-abịa wee kpokọrọ unu ihe ka onye ga-abịa kpokọrọ unu ihe onye ka m na-ajụ n'ụbọchị taa. Now mụnwa join IPOB in 2013 and a freedom fighter ka mbụ. I swear to become a freedom fighter. Before I join IPOB ajụrụ m ha kedu ihe na-akpa IPOB ha sị m na IPOB bụ a freedom fighter. A freedom fighter. Ya ka nji wee gụpụta ya jeze chọpụta ya today si ka marugodi bụ a freedom fighter. Ifuge. And the second topic nwa tiri ebe a ịnanya no we second topic ntinye n'enu ebe a. Second topic ntinye n'enu ebe a bụ gịnị? What is the meaning? What called the meaning of the mission of IPOB? The mission of IPOB in this Biafra struggle. Ifuge. So onye ka nga kọwaziri unu now. So na nke nderede bụ gịnị? What kedu ndị bụ ndị a na-akpọ freedom fighters? Because some people na-claim na ha bụ freedom fighter but ha bụrụ freedom fighter bụ ihe a na-amụ amụ a na-anọkọta mmaba anyị n'ime and anyị nwa na nwaanyị train hoto freedom fighter. That is why eji wee create a IPOB family worldwide so that we will train each other how we work to win whatever we want to fight together. And anyị nwa na nwaanyị kwuru that na unity will stand and divide will fall, and now many people want the divide. So that means we must fall if we supporting divide. Maka na okwu ọnụ mmadụ bụ chi nke ọ hụrụ anya bụ chi nke ya. Okwu ọbụla ikwupụ n'ọnụ ga-abịarị na mmezu. Ma ikwuru nke ọjọọ ma ikwuru nke ọma, all of them ga-abịa na mmezu na ndụ gị. Onye mee asị gị be careful in whatever you are saying. Ifuru ya? And before na-akwado mmadụ, make sure to know who you are supporting. Ọkwa ya? Yes. Now, abatara m IPOB in 2013. wee bido na-eso ndị a onye izizi mbụ ụzọ wee kpọọ bụ Nnamdi Kanu. Ana onye direct m to Nnamdi Kanu bụ nwanne nwoke bụkwa Bonaventure. Ọ nọkwa n'obodo a, ọ nọkwuo na IPOB now. Ọ nọghọ dị onwe mgbe m kpọkọrọ ha ka ha nọrọ ha bịakwa atịa na onwekwa onye na-aza IPOB na country. This is time to fish all of them out. So many people are not IPOB member and they are destroying what we have labored. Now mgbe m kpọrọ Nnamdi Kanu o nwere okwu ọ gwara m maka mụnwa bụ onye nchịkọ nke ụmụ Igbo n'obodo a bụ Odessa, Ukraine. Mụnwa na-achịkọ ha eji akpọ m eze Igbo.
Now mweji maka that nchiko na chukwu munem were ye wesize ka hapụ ya turnuzie to IPOB. Maka amam na the mission of IPOB is main important than nke Igbo. Maka na nke IPOB be ichiko the whole eastern region of Nigeria. That is their mission. So wesu mgbe ahụ mụnwa na ụmụ begin to be asking some questions to question them onye ndu asem yes na no be family that we are all over the world. See okay. Osum see akeka mesimekwani osum bido that family there where you are. See okay. Na mụnwa na ụmụ amaron ka ngesi we ga direct him osno ga kpo ga direct him and the person up today ka dị ndụ today. Onwube anam na ya kana roko 1-on-1. So now ndị niile na anya na Facebook amaron there. Many people are many people kita na chop position ha geji we kwapu ofu onye before however and not possible no wa. Either you got out or you join. I could say if you cannot win them, you join them. And when some platform hate katara with the passion. Ndi chena ha geje pokobe ndi onu ha bia kwa ozugbo na ekpo ya je na gari na claim ka ha nwete godu Biafra first. You can't get Biafra without peace. You can't get Biafra without peace. Biafra is not a war. Biafra is a peace. So you need to start making peace in your family of what group you created before you can make a move. So now, when bidori Chika Edoziem bụ somebody mmofuma, money akpago. Ndị a niile kita Chika Edoziem Nnannaya invite go ha when I was IPOB family connect to IPOB in Korea. I invite them to speak with my executive. I heard them, I understand them, they understand me very clearly. They know that I don't take I'm a politics, make within the talkers who make within the kahadi intelligent. So now the life of the style they are living. So now I can talk about them, I can defend them, I can send it otherwise on them. Because we sign things together. IPOB. Onya bu that oath I nanye take. Oath bu no onye ukwu ama major onye ma major nyukwu is very simple. Ade jeri court. Oh, we have a chain of command. Chain of command, we can die here. And when I make them camp on IPOB, I always say that I can never go out on IPOB. And my job now is to make sure that I unite them. Why I can create Obinwannem Foundation. Foundation to find some people we can use to make a move of many different things. So unity. Anya kanjiwe we say Obinwannem united we achieve is our slogan. United we achieve. I have a mission when I created Obinwannem. I did not just created Obinwannem. So instead of English, I'm going to say Obinwannem bụ Igbo. Mwesizie Obinwannem Ofobi. Ofobi can do mu Igbo na ha na-emeke na gaba. Na ndị check it na Obinwannem united we achieve. If you get so no reason you create even create and that in create now to make sure that na ndị na bịara na confuse na ebute problem na ebe ụmụnne m nọ na ha ma survive here. And ndị na-ebute problem na IPOB today, nke mụnwa ma ọfụma bụ ndị na-asị na ha bụ Biafran but they are not IPOB member. And Nnamdi Kanu cause a lot of problem there. Na-agwụ na na-agwụ n'ihu na amachefu n'ụwa. Mgbe Nnamdi Kanu si na mkpọrọ pụta, okene na anyị nwa bịa gbara mbọ wee release ya ọkwa ya udo. Anyị nwa gbara mbọ were ife na anyị nwere n'ụwa wee release ya wee gba mbọ fụ that n'ụwa niile tiri aka n'ọnụ ya ọkwa ya udo. Mgbe ọ batara enwere way system eji arụ ọrụ na media. Ifuge and no better ozugbo do to no nwere power to say otherwise. Now we gwa no nwere ndị recommend today be na-egbu ya check na social media. Maka na ihe ọbụla na-eme n'ụwa ịgafe ha n'ebe gị na ndị ezinụlọ gị si eje ịmana ga na-enwe problem on your own. Onya bụ nwata nara akụ nne ya n'iyi sometime. So na ihe mere kita na n'ụbọchị tata onya me nji si mba na mụnwa bụ Peter nke Igbo na this movement cannot be sleeping and things will be falling apart. Ọ dịrọ possible ịchọ ịgba ma akwụkwọ. I don't chop them, I chop self. It chop my brother was. If you get my call is Kanu, I have right to say, I have the right to live, I have the right to do everything. And my power is to make sure that these 4 people did not break up. My call 4 market days. Edge my picture. Long time, every time I click here and here. And so what is going on? Now I can see can be a cowarun. IPOB were a law na guide if and that law na guide if be fair, everybody must respect it before we get this Biafra. And IPOB, the mission of IPOB, signify of IPOB na anyi chani nege work and buy up ka hamari here kwesirema o he Nnamdi Kanu gwaram. Kai work and buy up, kai work and buy up, kai work and buy up, not to go and lead our people. Obuno ba asị ndị nọ n'ime IPOB kwubekwa na ya mana ama m na una magoro ụfọdụ amakwuru self na ụfọdụ no bụ just ige. Now, onye ka o ji sị gị we ko na akpọkwa m
na this woman na-akpọ m akpụkwana m ọ bụ ọnwa afụgo m ihe idere m send them voice note ị ga-join godo Obinwannem Foundation ọ ha ma bụ ndị na-enekweta ndị ahụ adịrọ na ọ bụrụ na anụ ihe na-ekwu ebe a ịghọtago ị ga-join ha jee chọọ village gị Imo steeti chọọ ndị Imo steeti chọọ coordinator Imo steeti chọọ coordinator Anambra Enugu onwere gbasazi m na foundation go there ọ m na direct ya ebe a bụrụ ebe m na-enekwata ụmụ ogbenye ndị ogbenye jee na foundation hapụrụ m ka m mee efe m bịara ụwa. So now ọ bụrụ na ị na-anya ị ga-afụ na mgbe m joined this movement ihe a gwara m bụ gịnị let's go out and evangelize to our people to learn what is Biafra and why they must remove themselves from Biafra. Kedu ihe mere ha ga-aji na-achọ Biafra and ya ga-eji pụta na Biafra ọ ihe Nnamdi Kanu ziri anyị. So we are like evangelism ya bụ ndị oziọma anọ oziọma ka m ziri na IPOB na Korea oziọma ka na-ezi na IPOB Ukraine oziọma ka na-ezi and during our own regime anyị nwere onwe anyị na-eji ego anyị na-eji time anyị wee na-asọfa without calling anybody help and that thing na ka m ka na-eme wee ruo today. Now mgbe mụ na Nnannaya na Chika Edoziem na vice ya mee meeting na Korea afọ m na ha nwa bụ ndị nwere obi nwanne because anyị nwere disagree and agree wee chọpụta class ha kwete nke ekwetere mụnwa ji wee sị yes na ndị are good kedu ife ha kwetere ife ahụ. I call them because na South Korea before government recognize you have to have office address, you have to have identification code a ga-eji mara gị. And even IPOB worldwide they want to do such a thing because na ihe ji gba ọsọ inwe identification code like passport like ID card on this and that because of ihe na-eme n'ụbọchị taa. Eji m ọmụ abụọ onye nyere ya advice mgbe a sị ha that na hapụrụ m ka m ga-esi control my own regime. Agwa m ha kwere nọ na-eme nsị ya data mmadụ onye ọbụla nọ nda onye ọbụla na-achị ma onye ọbụla na-edu ma onye ọbụla na-akwa can never break from me. Onye break ọmanụ na nwa ozugbo onye ka nji like Putin Vladimir okay mo you can come to me and go away free of charge na akọ adịmeme ihe ụmụazị nsị ya that every Korea government you already know and I have signed a contract with the Korea government. That's why ụmụnne m ji enwere anwụrụ na Korea government now. Go to immigration of the Korea government ka ma na aga hakpọ onweghị ihe mere ị ga-eme na IPOB ka hapụ ịkpọ m first there jee check here bro adịm agwa gị ihe mechere echi jee kpọọ ndị Korea nọ there let them go and talk makwa eji m contact ndị police there any kpaka m ha dele m anything ọbụla bụ ihe merenu ha ghọtara they will write me ejicha m contact ha here ana m edere ha onye ọbụla nwe ha anything ọbụla agbagoju write me I will tell you the truth maka ana m eji contact mmadụ anwụ ihe nji wee bụrụ ihe mbụ I know what ama m ihe na-aka m obi nji ekwu okwu n'ụwa. So mgbe mụnwa bidoro ịkpọkọ IPOB na Korea enwere ife m gwara fa see that na mụnwa send by Uche Mefor mgbe onye ndu anyị nọ n'ime when I'm doing all those things wee bata na Korea wee chọpụta ihe a na-eme today na the whole world nchọpụta ihe a na-eme na Facebook na the whole world where from our people don't like to support a good things, they like to destroy a good thing to make their own to become a good. Copywriting egbugo ndị be anyị anya me nji si thank God o tego bidoro na-apị ụkwa na-apị wee start today bụ nkwọ ikuku execution ebidogo mgbe m batara na South Korea ndị bay na-enweta ezigbo ego na South Korea ndị bay ji ezigbo ego na South Korea ndị bay na-atụ container na South Korea ndị bay na-anwụ mmanya nwụ karịa rie gwogwo but they cannot pay 30 euro or even to come meet himself wee bido ọrụ there mgbe erugidere ọrụ a everybody na-akọm ọnụ onye ọbụla na-eje ọrụ na-arụ ọrụ because onwere everyday ma arụta $80 na Korea. Everybody rapụ their duty na-arụrụ onwe ha ọrụ onwedo onye chọrọ ikwu maka IPOB onwedo onye chọrọ ikwu bụ ikwute Biafra dị ka onye kwutere okwu ekwensu na ndụ ha efria maka ha China be Nigerians they fought me very strong ha macha there that's why you see onye ọbụla cross my line ọ n'ebe anyị nọ ka m ga-eji nwụrụ guy swear by the God because eji m ihe niile ihe nji register Obinwannem Foundation na Ukraine register akịta na America register na Nigeria because of ya na Chijeme now ime kpaka m nwanne polisi ga-akụrụ gị aka n'ụzọ dị maka ihu na-agbara ọsọ maka unu China bụ ndị ọjọọ. That is why you see na ọ bụ na ịbụghị a clean hand n'ime IPOB chakwa maka m ga-hit gị down
na-ehite ejego m na glade gwa ndị eze Chukwuemeka nri jee na obodo niile ọya ka nji kpọkọ ndị mmadụ niile kpọkọ all the 5 states ka anyị wee rụọ ọrụ ọfụma sọmpụta na-achọgodo ego ma mụnwa na-achọ ndụ mana udo dị ka na-akọkwarụ ihe na-akọrọ because there are some people amarakwa the mission of IPOB. Mgbe erute na Korea mfu that na enwere law na guide Korea, I have to live in the law of Korea to make our mission of IPOB to executed. A register IPOB na Korea, I have to make sure that na government marife neme maka obodo ọbụla na-eje government must know me. Now mụ ajụbazie ndị a na-ene na asịkwa na ọdọrọkwa izi na ha tara ego na even na steeti ofu steeti bie na-eme function na IPOB Korea. Efria? Ofu steeti bie na-eme function. We have to come together. We have to plan something to make it to work. Korea government, IPOB in Korea, the Hanchani no scattered. And that time, IPOB then we problem with the Chika, with the Omiomio, with the Kiana, where Clifford Nenia, Clifford Anya. So Muan Homo Biareba, we fight here against Clifford Iruanya, fight here against Uche na Aswebu Omiomio. To make sure na Mua Merekuche Mefor stand there in a good position and Nnamdi Kanu case will not be touched. So Mua no man that na mbende mi fani no can we make bambo funa protect the family. No bro can protect the personality or that family for IPOB. Makana jurume sasina Omiomio and the Iluanya and Ogona IPOB. So and we believe on divisions in my life. So no you're not gonna IPOB poor Bruga John Mado. Straightforward. Free? Because no one is enemy of that family. Matter rap family up, no matter the consequences. Anya just better for worse. We must live in the world. If you don't learn how to live in difficulty, you can never live in this world. You can never enjoy it. You will be always a problem seeker. So now you have mutara. So when I fight here, many Korea did not believe me. They did not believe me. Man, after everything, they believe me. Keriaji believe him because so I leave my job, completed 7 months, so he'll take him to register IPOB in Korea to work and unite our IPOB from 1 city to about 4-5 cities. So all one aruabu horo e put on social media na nonsense. I want to let you people know on social media to repent. Very important, and start working immediately. So now, when Patana South Korea, the people who are not there they are not united. That city in Bidoro Weje can unite here. That city now we were another city actually be so here. Even a city and a ton decho. Don decho. So onye mere mu wajwe weje na that don decho nwere be mana Korea bụ nwanne nwoke Enugu state. Weje there we yobanda ha niile we gwaba ha ihe na-eme. After everything, I bought the former coordinator of that place. Where you buy a question, you get a question, where you check question. How when or well for that, na one way never hammer on way or marry heavy leadership. If you get often a more no kade a trade agent na ihan men IPOB. And then they can of course I'm the intelligent. When evidence of everything because I'm closer to the US. So now ha China we kwerezie mu has them ke deba gaga we gwaze na ebu nu gaga na anything obuna Uche Mefor na-ekwu, let's follow them. Follow radio, listen to Radio Biafra, log in the website of Radio Biafra, go this, go that, go this, that is how BHR information ha na agazi na enwetezi anwure na egesi Radio Biafra na enwe anwure. Mgbe ha na-ego Radio Biafra na-ego Uche Mefor, everybody is calling me, Uche Mefor na-ekwutie, Uche Mefor na-ekwu ka nwanyị, Uche Mefor na larola, Uche Mefor Uche Mefor abụrụ ihe na-eme ihe omume ihe ka ya na-eso n'ihe gị na-eso bụ information ọ na-ekwu ịghọtago. So no nwere ọnụ mgbe Uche Mefor ga-eji dịka Nnamdi Kanu n'ụwa n'ụwa ọzọ. It's like me now, ma dịka Nnamdi Kanu, I do my own. So onye ọbụla do like you can. So ama m ihe na force ya na force na-egen Radio Biafra na-egen na ebe information na-abịa. That is the job of national coordinator, to make sure that they force you to listen what their mission of IPO, their mission is in Biafra. So Mua make the idea, make the how no we believe when I listen to Radio Biafra. Till today. So when chopta na hacha ina abatagia na me ha wata na mu na Biafra for honest has subaze mu asina game election. Game election ko fonye buru coordinator na ma choro ko bu coordinator maka me nwere na akwụkwọ. Enwere m akwụkwọ Korea. Enwere m akwụkwọ Korea. So I have to make what? I have to make sure that na onye ọzọ rigoro.
mana ha nchara na-enweghị onye chọrọ irigoro ya because of the suffer in IPOB. Onye chọrọ irigoro ya mụnwa na-enekwensị ọnụ na-achọ ọzọ irigoro ha akpọkwa ndị DOS si ya nekwe DOS ofu onye must go mgbe aka m nwere sharep a na-akpọ Skokeke is there Indonesia wee kpọkwu ya ndị anyị na-ebu ndị mmadụ job of me adị m apụta ebe a ka m bịa ka m kwuo nonsense ya na-abịa pụta na ọ bụrụ na abịa ha ka unite ndị Chineke ya kpọchọrọ view ọkụ inside IPOB ma outside IPOB don't try me don't even try me don't even come to me ihe nchọ the unity of these people or bring me evidence ga-prove room because nwe onye ka m wee na-eme ihe m ga-eme ka ala Igbo dị mma. I have done a lot and here your unity, truth and honest, transparency. If you don't carry people along, you are not going to work with me. Now, mgbe m nwa na onwe m bịa chọpụta na onwe onye chọrọ iwere the post nteke the post nzizi ngwanye ha nwasịba m use on the post na nwekwe onye ma ihe ka isi mara nka si okay I have to choose it o ebe a ka nsi bido wee rụba ọrụ hapụ ọrụ m bịara ana nwa m nwoke n'ebe a anọghị ọfụma ezinụlọ m ebe n'ebe anọghị ọfụma nne m nọ n'ọya nne m nọ n'ezigbote ọya ihe mere nji wee travel onye ọbụla n'ebe a na Ukraine ma my problem ifre emechakwa m jee ya ihe ọnụ n'ụka obodo a ebe m na-achọ ka m settle my problem of my son ifre so na-ebu m problem upon problem jee Korea wee hapụkwa dị ego m bịara ịchụkwa wee chụbagoro ka m register because obi m agwụgo m na ọ bụ na ya mara m n'obodo a at least na ị ga-enweta balance to make whatever we want to make maka na azụta na wee zọba ute ọ bụ na m nwetara akwụkwọ m chọrọ na Korea at least aga m nweghị maghị enweta m na Korea so I fought to make sure na gọọmenti mara m and na amakwara mission anyị n'ebe a ifuge so wee fought on it about 6 to 7 months ama m ego ọ bụ na ụwa jee jụọ ndị Korea. So now mgbe m nwetazide akwụkwọ ahụ I have to make sure that na ana m eje na every churches niile na every gathering niile na-preach about Biafra picture video ihe niile na-agwagide here bụ m ekizog ma mgbe m mere preach of ndị Imo State community Enugu State community Anambra State community all those churches all those places ejicha m video here. So you can't just come and say you IPOB member, you Nnamdi Kanu closest person, this and that, but you don't do what Nnamdi Kanu wish to be doing. Nwere isi ya bụ izuru ya bụ ya na-akpọ mereme n'ikwe mgbede n'azụ. Nnamdi Kanu hate onye ada arụ ọrụ important. He hate it so much. Onye ka nje echie ka mara ọ pụta nke akịta na which is na many people na-ekpe ekpere ka ọ nwụọ mana ekpere ahụ na-ekpe ọnụ nwa ga-ebi ụzọ wee nwụ. So kunu wee take season unu enwego followers unu enwego ndị na-follow. Hey, you too small now. Amongst IPOB apụta by itself. Otago maka na na-akụ ya onwe ndị na motivate na maka onwe ndị ma ihe na-ekwu mara mgbe ọ na-eme. Otago so na history repeat himself. Anyị agaghị ekwe ka ihe mere Ojukwu mee anyị ọzọ. So na ọrụ anyị nwa na IPOB bụ very simple. Mụ nwa na ụmụ mere ka ndị DOS mara na a ga-enwe ya na-akpọ identification code m ga-eji wee mara ndị nọ na IPOB na Korea because ndị oshi nọ na IPOB na Korea karịrị akarị ndị jeziri werezie aka ọrụ anyị na-erizi elele na refugee karịrị akarị ndị na-abụ ha bata ha sị na ha bụ Biafra na ndị Nigeria na-achọ igbu ha Boko Haram na-achọ igbu ha ha ewere asị jeje riri adoro eji maka dati na-enye ha adoro mana ha na-abịa meeting IPOB they don't contribute but ha ji that Biafra eriri adoro na that place. Ehụrụ ya? So onye bụ abịa naba ha akwụkwọ ha eje forge ya documents dị iche iche wete ifuke. So mgbe m nwa chọpụtara ihe ndị anyị na-eje na that place asị anyị nwa bụ ndị a si ara mama akwụkwọ onye anyị nwa bụ ndị a ya ma akwụkwọ onye ihe sevuru m bụ na m ebu m ụzọ jee gbawagodo mbọ register IPOB before m ejebe na immigration jee jụba ihe m chọrọ furu ya maka ọ bụ na ọ bụrụ ya ndị a nwere ike sef ịdịna ya anyị furu ya. So mgbe m nwa gosizi ha original how to know the people onya ka nji sikbe documents passport mere ndị IPOB Korea iro Korea nwere documents eji mara ha Korea nwere office Korea nwere stamp enwe my personal stamp nja stamp any documents m ga-etinyere ndị immigration na Korea. So adị m abịa eme onye pụta today Nnamdi Kanu nye one place na-ekwu makwa Nnamdi Kanu ga-stand ndị DOS ọ na-ịmalụ ọhọ ịpụta ikwuo n'ihe rụrụ ewe mara unu nwa niile eji Nnamdi Kanu na-achọkwa n'ụdọsa unu ga-emechekwa nwe problem very soon. Hapụ na ya rụọ na ọrụ ọsụsụ rụọ maka ọrụ ka ọ na-arụ ọ da-alara ụla. So na mgbe mmadụ na-arụ ọrụ mmadụ rụcha ọrụ ịpụta na ọ na-enu ọrụ mmadụ rụrụ na-ekwu ka isi wela ike ọ na-egbuwe obi onwe onye na-adị mma. So na ọ bụrụ ịma na ọ da-adị gị mma emekwana onye ọzọ chaka chaka
Everything on one way rules and regulation. Everything on one way rules and regulation. And if you not follow the rules and regulation, you will fail on the way. Anya kanji like a word of God. Eterugbe eterogri. Ihe madu gabu ko gabu. No matter how osi tugari anowa. So niru na IPOB na Korea. Emezime na onye obuna bụ onye geji na that adoro. Ni gabia gbara form. I gabia register. I gabia meeting here ka 6 months. Nene ya hancha ina eme now. Oh yeah, ka ha na-preach na radio Biafra. For solution ọbụla na gabiga, problem na gabiga na state gị wete na radio Biafra or wete na the proper channel. Ha treat here. These people answer anytime you call them. Nene ya answer. Chika Edoziem answer. Uche Mefor answer. Nnamdi Kanu buzindo Nnamdi Kanu check the movement of Nnamdi Kanu. Obidoro broadcast 2012, 2013, 2014, 2015 on na HDA. Or not 2015, or not 2016, 2017, they release here. 2018, 2019, 2020, 2021, na kwanime. If you get so na enwe onna buye n'ime ahụ before na release kwa enwekwara ndị na-anọkwa na-arụ ọrụ. Ọ pụtakwa otu anyị nwa na-azụ, nyanwa eburukwa lion ya gaba. So na ihe ọbụla na-eme na IPOB na-enwe rules and regulation. Ọ da abụna agbara nkịta. Ụfọdụ sị na ndị a dị weak, IPOB dị weak, DOS dị weak. Ana m ene n'ụlọ. Na-echene ka Nnamdi Kanu ga-abịa tụọ unu ugo ka ọ pụta bịa tụọ unu ugo ahụ. Even Nigeria government cannot save all of you. Even the people who na-claim ndị a niile bụ follow, they can't save you people because enweghị evidence ihe ha ga-eji wee stand when anything ga-eme n'ala Igbo very soon. They can't even stand the heat because ịmaghị onye bụ IPOB nọ with you. Every IPOB living with you in all over the world. Every strongest, unshakable, irreversible, unstoppable IPOB living with you. That is why I carry no one in. IPOB decided to do worldwide, they can never win them. Onya kanja you no abundi na about speed. Low ya pipe ya low, pipe ya low, pipe ya low, pipe ya low. Because here na gwa be save your destiny. So ne ebiani hobuni na-eme edition ni matara bifi maybe. So na ihe njikọwarụ na ihe mere na IPOB South Korea. Munwa work with the DOS, we achieve a lot of things na baro munemu na ala Korea now. We mekwa nke mere na obodo abu Ukraine na bakwara some people uru na Ukraine. If you get so now today in now Okwu Biafra Nnamdi Kanu Biafra Nnamdi Kanu who promote Nnamdi Kanu and who promote Biafra and who make Biafra to be who he is today. Kedi ndị bụ ndị ahụ o higa na ajụ onwe gị. Maka ndị na-asị na Hashem ejem na social media ike gwụzi m sị mba aga m ehụrụ ọfụ a ite a ga-akwụrịrị ọkụ by fire by force. Chineke ma mụrụ kwuo because ọ ma na owutego m yesterday night ude akwa mbere yesterday night mmụọ ebe nibekwe ọzọ mana ebeghe m ihe na scream I just close ebebe akwa wesị mba na amaghị na-ebezu ude akwa I will have to talk my mind because na onye nọ n'ọnọdụ m na IPOB ọ nọ ọnọdụ ka onye megoro gọvanọ ka onye megoro senate ka onye nọ na Asorok ihe life m bụ na IPOB worldwide and mụ na ụmụ ma the law marry amakaria so many people not there mụ nwee felubeghị law even one day so si ihe mụ na ekwu bụ na o nwere okwu Nnamdi Kanu na de ekwu and that thing need to start again. If you don't know how to work, fire them. If you don't know how to work, any coordinator that's not doing their work must be removed. Yeah, bụ okwu ye. Onye ko na agwa the whole principal officers of IPOB worldwide. Maka ndị na-asị why Uche Edoziem ji remove neni maka why onye ji remove ije na the old fashion Nnamdi Kanu even not tego ndị Chika Edoziem mebe ka ọha onwe onye no even by now ihe niile unu na-eto ma ndị Facebook unu na-eto ha nchari na-adịgo useless. Fuge mana ọ na-agba unu nkịtị ọ dịka asị unu na-eto ifụkwadụ ka esi eme na-emu ịmakwa ya IPOB bụ anyị nwa bịa shọtụrụ the Sahara report ọ dị-emezi exist n'ụwa niile now. Ndị mgbe aka keep it rare Dr. Njakịrị mgbe aka ha na-enye anyị nsogbu ha the first people attack us in the media o sokwu na ji wee mepe Obinwannem media maka afụcha m ihe nụrụ gama m ndị na anyị na ha nụrụ short ha da enweghị ifi na-asarịta ọkụ bi na-ene anya mgbe anyị pụtara nye ya krediti ụwa niile na-esie millions na-esie watago omekwa nke o mere ya dọrọkwu ya so and Nnamdi Kanu can never be against DOS no one was or bụkwa against of the monster of IPOB worldwide. Other against onoko one I nwoke bi ken guru ago say that na if I'm against IPOB I'm already finished. All my own ekwu.
Ada mara IPOB aka. IPOB monwo ha, they don't talk. The original IPOB don't talk on social media. Hand on ground. Original, even here they make it now. Many people supposed to go close. Yeah, go sleep. Ne check ye gaba. Makane mari hanaro. Egu erigunu now. Egu erigo many people. So see you get on social media. It's sitting with evidence. Me where evidence. You don't get evidence. You just they talk the same thing we have talked many thousand years ago. You don't get evidence. Nigeria man do evidence. Nnamdi Kanu say that I know 3. Uche Mefor know 2. Anyị nwa ndị na-eso ha ncha niile na-agba ha aja n'okwu no 1. And onwe na change no 1 was also no kwonu ya niile ga-abịarịrị na mmezu. Nke a ga-abịakwa o. So unu agba na speed. Oh, pipe low. Pipe low. So na ọ bụrụ na unu nwa bụ ndị na-asị na unu bụ Biafra bet unu abụrụ IPOB unu chọrọ ibezi ekpere aja na gari, dị ready. Because onwekwa na family a dị enwe nsogbu mana enwecha nsogbu edozikwa. So na ọ bụrụ ịdị ready inwe nsogbu a check face of ndị gị na ha ga-enwe nsogbu. Very important. Maka na ije na Korea kita Korea gọọmenti mụ nwa ka ha ma na nwanne nwoke nji the passport ya wee register the IPOB in Korea. Maka na mụ enwe na akwụkwọ. Ihe nwere ebe a bụ akwụkwọ ndị kpagharịba ka a na-akpọ ya. Nwere isi. Mgbe ha chọpụta self na akwụkwọ kpagharịa ka na-eme ejego m fa. And that brother be witness. Eji m akwụkwọ kpagharịba paper ka nji wee na-aba government house, police, immigration nna na-epieba. Nwanne nwere ihe makwenye na gị ije maka na mmụọ akatakpa Nsụka ikeji ọkwa. Nchọ ikpuchi onwe nchi gafe gị no go know. I swear you no go know. The power is going to come out now and you will see it in your life. Because na mụ na ụmụada ama aka and I hate mmadụ ịma aka. Eheti kamya n'ụwa. Or mmadụ prove me otherwise. Eheti kamya n'ụwa. Play your role. Let me play my role. I am here to serve the nation of Igbo people. Igbo are the one that first people that is created in the world. Manhajizai kurunanyu kunachi destroy here, which we cannot believe in that. We cannot stand in that. These people in Anya, Chika, Edoziem, Uche, Mefor, and Nnamdi and Anya, they are the one that will tell you the history about IPOB from 2012. And you need to make them to become together. Maka divided, that is how the whole Biafra going to be divided. Because I know Kugo ka ikpako nwanyi ono ofuma otu Nnamdi Kanu pressure gidego na Nnamdi Kanu wes yes na after kedia na kpe after Wazirike na yanwa oga ha ga nka maka unu na eme bụ unu na abụ unu butu na teacher jana gari onye ya tabazi ona chibi ochi, which is na mu aga allow Obinwannem Ndi Igbo global cultural movement cannot allow that thing anymore. I started it today. So n'isi na Uche Mefor bụ arụ na ọ bụ onye oshi, you must give me evidence or ndị Obinwannem nchekwa ala Igbo track ya down. Very important. Because I need remaining nonsense again. In obodo Igbo ebe nwere iwu wee na-ekwutọ ụmụnne m nọ n'ala Igbo. Get ready. Anyị chara na-esi n'ezinụlọ wepụta n'ala Igbo. Anyị chara na-esi ezinụlọ pụta onye ka traditional nwoke dị. Jasị na ya need the contact nne na ya. O jebe ahụ jụọ na ya ajụjụ. O nwere ike o jebe a kịta na nne na ya gwacha ya okwu na ichie ji oyi. Because ndị a na-anya kịta kara ha dị intelligent. Onwe onye nọ na screen ma kịta, those people nọ na the whole world kịta na-eme ihe IPOB can dey intelligent. Ihe ni na kwe for this four market days are ebe. Kwe for 4 market days. Oh, ye na-akpọ ha 4 market days. Ye na-akpọ ndị 4 market days. So, iwepụ nkwọ ka ezi ihe fọrọ ọzọ na ka ihe bi na-akwọ ka ebe kwọzi ka ihe ga-eji wee gabazie n'iru ka ebe esikwata ihe ga-eji wee ga n'iru. Iwepụ nkwọ. Ifuge na watch ya onye nke a Chika Edoziem oge edozi ife niile chọrọ ka edoziere gị oge ọbụla na echi mana eke mana orie mana afọ na nkwọ oge edoziri gị. Follow me, let me show you what you don't know. Ụmụ Igbo na-ekwu ụmụ omenala. Now Nnamdi Okwu Kanu Nnamdi na nwere ihe mede n'ụwa ka ala Igbo hapụ ede onye abụ Nnamdi. Ana okwu onye okwu ka ọ bụ ndị okwu. Otu ọbụla ịchọ ka okwu oge kwuru gị. Ọ kara gị ịnụ onye Akanu ọ job ya ka ọ na-alụ. Now onye nke ọzọ bụ Uche Okafor Mefor Uche ba akpa onye ọbụla nya nke ya. Oge ahịa ndị kara ka erugo oge mmụọ ga-eji na-arụ ọrụ n'ime ndụ gị ka ya na-agwa gị ya. Now Mefor oke nke afọ agaghị efunatarị n'ime ndụ ụmụ Igbo. Oke nke afọ must be in afọ,
must be rolling in Afọ, must be rolling in a spirit of ndị Afọ. Mefor etiri ebe a bụ Mefor maka na iko bụ akpagharị abụrụkwa iko ụmụazị. Iko bụ akpagharị abụrụ iko ụmụazị. Maka uche na-ebata struggle like a Christianity. Uche Mefor bụ ezigbote Christian, but Christian nke bụ ezigbote ịba na omenala karịa. Onwe onye ga-abụ Uche Mefor spiritual nweta nwe n'ụwa. Adịm agwa gị ihe mmadụ agwa. Ndị anyị na-ebu ihe mụ ji visit Uche Mefor bụ white and white ka ọ na-eyi, pure white and white. Onye mere nji mgbe ha na-ekwu whiter than white and whiter than snow na track ha. Uche Mefor na-abata with white and white. Nnamdi Kanu always visited me with a broadcast, a message, powerful message. For ya? So nne Anya abụzi na watch kwa because ihe mere bụ na unu chani na-ebịara iji religion destroy what we are doing. So aga m agwa gị na mba nchọ religion na njekwuru Uche Mefor si ya how this religion look like. Ị chọrọ ka o si otu a na-adị. Because mmadụ ịbịa na onye a bụ religionist ọ nka anyị chani na-ebe religionist mindset. Mana anyị na-ekwu ka anyị use na proper channel. So now Uche Okafor Mefor, Uche Okafor, Uche bụ akpa, Uche bụ akpa, Uche bụ Uche, like Uche bụ ihe mmadụ bụ. Ya echiche gị bụ Uche, echiche gị. Kedu ihe na-eche maka Biafra? Kedu ihe na-eche maka ezinụlọ gị? Kedu ihe na-eche maka ndị ile anyị? Kedu ihe na-eche maka ọbịbịa nke unity of ụmụ Igbo global? Kedu ihe na-eche? Onye a bụ Uche. Ifụrụ Okafor bụ afa nna ya na Mefor bụkwa afọ ya. Oge na-emeforịrị n'ihe ọbụla na-eme. So onye ka na-agwa ya mefọkwa kịta na anyị ga-abịara gị njem, anyị ga-abịara gị ọnọdụ, na anyị ga-abịakwa gị mgbarụ, na anyị na-abịara gị celebration maka ndị na-ekpere gị ekpere mgbarụ ga-ebu ụzọ jee mgbarụ ahụ maka na anyị na unu kwudodo, anyị na unu nọ na mmụọ. We swear together to work together to fight together. No matter differences, anyị kwurie. Ọ ngị nwa na-ekwu ya. If you know what we can do, if you know what you can do to do more than us, go and do it. We will support you. Nnamdi Kanu na-ekwu gị nwa bụ Uche Okafor Mefor na-ekwu. So oge ahụ akara ka erugo ka m bonitezi ihe niile n'okwu na akwụkwọ nyocha m dị here. So that is the time we are here now. So nke ga-aga. Abịara nne Anya, nne nna, nne nna, nne nna, Nnamdi, Nnamdi, nne nna, Nnamdi, nne nna, ozubeghị oke. Ịbịa n'Obinwanne, ihe anyị bụ Obinwanne ụmụ nne na nna omenala Igbo global. Ifụrụ ya? So mission anyị bụ na nne na nna anyị must unite us again. So now ịbịazie na nke nne nna ya Anya, nne nna ya Anya, afọ ọ zara ụfọdụ si na ọ bụrụ afọ ya. Kedu ndị na-asị na ọ bụrụ afọ ya? Maka many of us mgbe anyị na-travel na-abịa obodo oyibo, ọ bụrụ many people zara the same name because of the mission. Maka na onye na-agba ọsọ ndụ eme agwakwana ya ka o esi wee na-adance n'ụzọ. Maka na ihe unu na-eme bụ unu were ihe onye ọzọ, unu were nsogbu onye ọzọ na-ewe na-akọ ya ọnụ mgbe ka unu ruru na chi esibe eze ma unu na-ebe anya n'Islin. Nwanne ọkwa eburu ozu onye ọzọ dịka ebuko nkwụ. When you are talking another, mana mbọsa ga-talk about you, no, the people will still know that na gị ma bụ talkative. Maka na ọka isi kwuru onye ọzọ ka isi kwuru gị. Ya mere mụ nwa manọkọta n'ụwa dị against of anybody. Onwe onye ndị against n'ụwa. So ndị m dị against na asịba bụ ndị niile abụ ndị Nigeria politicians. Ọ mụ na ha bụ ndị na-akwatu ya. Church religion, mụ na ha na-akwatu ya for a reason. Mana ndị nke abụ onye ọbụla bụ a Biafran. Mana ebo a Biafran nke human right o, ime Biafran ibe Nowa Niger Congress o, ibe Biafran of IPOB o, ibe Biafran of Masop o, ibe Biafran of actually nka o. We are one. So what we need now to go and look for their leaders. Anya esepụtacha ha dele ha akwụkwọ. Ọ ihe foundation Obinwanne ga-ebido very soon. Ha ga na reply ya anyị. Onye a reply ya anya ebuje na benna ya. Onye ọbụla nwechara bụ obodo. Ka anyị si jekwuru igwe obodo niile. Ha wenye anyị reply if I jaga now. And that is I promise them I will not disappoint them. Unity will stand. Now nne ya anya bụ somebody. Everybody na-akpụ n'ọnụ. Now ndị a niile n'anya kịta na nwere ọrụ ha rụchagoro adịghị nchefu n'ala Igbo. Ana ya chọrọkwanụ ka enwee anything ga-eme ha because ịbịa Chika Edoziem nwe team na this IPOB. Team na-agwa gị nwere ndị love Chika Edoziem more than Nnamdi Kanu. When the love Nnamdi Kanu more than Chika Edoziem. When the love Chika Edoziem more than. So na kita na that love aha need he. Ni ha need kita na bụ one family. Because that track go everybody.
onye nke ya sị akpakwana m Chika Edoziem aka o ọ bụ onye nke asị gị akpakwana Nnamdi Kanu aka o onye nke asị akpana Nnamdi Kanu nwere ike isi kpa Chika Edoziem onye sị gị akpana Chika Edoziem nwere ike isi kpa Uche Mefor onye sị gị akpana Uche Mefor nwere ike isi kpa Nnannaya so efu na ha ncha niile abụrụ enweghị obi nwanne so nwee trapụ ha ncha niile esi na ọka m mma na nje chọba ndị ahụ bụ ndị nwere obi nwanne ana ndị ahụ ghọtara ya na-akpọ IPOB one family ọha ka m chọrọ united we achieve ọ bụrụ na ịma na ị chọrọ iso na ndị ga-ama ihe na-emenụ n'ime IPOB ma ihe na-eme n'ime ndị eze na ndị ọzọ n'ala Igbo anyị because obi nwanne bịara unite ndị eze na ndị ọzọ all the 5 states Enugu Anambra Imo Abia Ebonyi anyị bịara ka anyị kpokọ ha ọnụ mee ka anyị mara ihe bụ iwe ha mee ka anyị mara stand ha n'ọnọdụ anyị a so na anyị ga na-emeke the move na ọ bụ na anyị zuo ka esi eri udene maka na achọrọ m ka onye ọbụla na-abata na the movement ka ị rapụ ibu division mind ka ị hapụ ibu hatred buru obi nwanne sọnsọ obi nwanne jee gụọ jụọ ihe a na-akpọ obi nwanne ka ị mara na ị nwere ọ bụ na ị nwere abịakwa na-abịa akpọkwana m na fon enweghịkwa ka mma ihe n'ụwa akpọkwana m na fon enwekwa ka mma ihe n'ụwa na ihe nidiri bute nke ka m bute nke m that is the people I need ibute nke gị na mbute nke ma join ya maka enwe m nke m mara m ga-eyuzu wee nwụọ so ibute nke gị mbute nke ma yuzu wee mana ọ bụrụ na isi na ka ị bịa ka ị bụrụ sọ nke ka m gee nke gị abịakwana akpọkwana the phone ana m ekwukwa nke m n'oge maka enwe mission nsignere now ndewo so ana m ekene onye ukwu na-ekene onye nta wee na-asị dịka unu si wee nụ onu m wee tinye nya bụ mkpu ka o si wee dị na ihe m si ka m bịa mee ka unu mara na anyị enwego ndị ya na-akpọ ndị nchịkọta ala Igbo ndị nchịkọta ala Igbo bụ gịnị na aka ọrụ ha ebe a na aka ọrụ ha ebe a na aka ọrụ ha ebe a ndị nchịkọta ala Igbo na aka ọrụ ha purpose of ndị nchịkọta ala Igbo working for the community. They will build bridges between our communities and connect other ethnities for cooperation. Maka na anya ma na ha afụchakwa ihe ọfụma o maka opere mpe so emesie ga-edepụta ebe ma agụpụta ọfụma ebe ma agụpụta ọfụma to around establish strong and checkable connection and communication between the ordinary man, ordinary man and his representative. So, if I know him securing the communities, mission, peace, and order in our communities. Join us. So, all very simple. So, now when you try to join na we na ganya ije because na this mission I need na this our land. And that is why the shock ibido, and that is why ndị nna anyị ha ji wee nabata the mission. So na ọ bụrụ na ị chọrọ iso anyị bịa mana ọ bụrụ na ị chọrọ isokwa na-agba war na social media na-destroy ndị na-destroy ha gị na-akọ ndị na-ada akọ gị ọnụ ị continue mana ihe anyị na-agwa gị osepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ because all of us are one n'iru nna anyị Igbo and we must unite. Ana m ekele unu ka m pụtakwanụ Nwanne Global Radio ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwanne Global Radio ijikọta omenala na ọdịmma ndị Igbo. Obinwanne Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwanne Global Radio, the unity of culture of Igbo nation. Obinwanne Global Radio, ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwanne Global Radio, ijikọta omenala na ọdịmma ndị Igbo. Obinwanne Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwanne Global Radio, the unity of culture of Igbo nation.
ndị Igbo n'ọma na-ege m ntị, ekenekwa m onye ukwu, ekenekwa m onye nta. Ana m asị nke onye chiri ya zere. Ana m ekene ndị niile gere anyị ntị n'onu na ndị niile ghọtara ihe anyị kwuru, wee na-asị ka isi ghọta ya ka Chukwu Okike abịa ma ga-esi ghọtakwa gị, maka na ihe anyị na-eme bụ ife mmụọ. Ọ bụrụ mmadụ niile ga-emewe ife anyị na-eme. Ihe anyị chọrọ bụ unity. Ị na-anya efu Obinwanne, welcome to Obinwanne Global Radio. Ofu obi ka anyị ji aga. So ọ bụ na ị nweghị obi, ofu obi n'ihe anyị na-ekwu, abịakwana chacha ya achọ followers about omenala, education, about education present about omenala and ọdịnala Igbo. Oya anyị na-ekwu nke ndị Enugu na nke ndị Anambra na nke ndị Imo na nke ndị Abia na nke ndị Ebonyi. Join us and learn your culture. This is part of the culture ka m kọwara gị now. So anyị ga-abazi na the question and answer. Enwego ndị degoro something ka mara na nwere nke m ga-etinwe ọnụ, nwe nke m ga-etinwe ọnụ asa mụnụ, mana onwe nke unu chọrọ ide unu ede, maka na okwu ọbụla ekwuru ekwu a ga-asị ya asa. So aga m asa anyị little bit. So o nwere so nwanne anyị nwoke ederenu ka m bido na nke ndị jụrụ ajụjụ, hapụ ndị kene ekene. Now ka m bịa Ikechukwu Ejima nwere ihe o dere ebe a, mara m na ọ bụ ihe gbasara anyị ka o dere. Also, please, someone should explain this drama for me. I was in the dream last night. I saw our leader, Nnamdi Kanu, shouting, "Let all the Biafrans pick up their guns to defend the land. There is a war. Everybody pick up your guns." But as he was shouting, there are a group of people holding him, and they use their hands to cover his mouth, drag him to unknown destination, and everywhere people was running up and down. Even me, we are running into the bush looking for a place to hide. I wake up. The thing I continues. The thing I continues. All who could go. So nya dream gị bụ your dream. I dream nke gị, mụ dream nke m. So mana dream gị ka si ghọta ya dream. Na ọ bụkwa na ya dream go, but ihe a bụ a tell story. A tell story. So a tell story ịkọwara ihe na-eme eme now. Mana o nwere gun and bullet. Sometimes unu na-etinye gun and bullet ya egbugokwa ndị mmadụ ka ga-egbu ndị mmadụ. Na ihe nidiri na bụ very simple mathematics. Ọtago maka unu amara ya. So ọ bụrụ gun and bullet bụ ihe enidiri now. Onye ọbụla na-asị gun and bullet, ịma na onye ahụ nyanwa na onwe ya achọrọ peace n'Igbo land. Ọtago because na a na-agwa gị that na egbugo anyị before. Ana anyị nwana nwaanyị atụgokwa gbukwa onwe anyị kịta. So n'ihe anyị na-ekwuzi okwu na this platform na-ekwu okwu na kedu anyị ga-eme ka anyị jee n'obodo dị iche iche kpọta representative ndị ga na-agwa anyị ebe ha kwụ na this struggle. Ọgwụcha nwere ihe ọzọ. So Nnamdi Kanu ebe ọ nọ, anyị che niile amarugo that na Nigeria anyị nwere ihe ha ga-eme, and ndị IPOB DOS na-eme everything ha ga-eme because ha ma ọrụ ahụ ọfụma. Ha emego ya mbụ mekwa ya ebua. So nke a ma bụrụ ya a problem. So na o nwere some sensitive things ga-abụ na-eme n'ụwa. You don't need to run on it. Ikuku kuchafu ike ọkụ. So n'ihe unu nwa bụ ndị na-ekiri m ekiri ma ọ bụ ndị ga-ekiri ekiri leta ga na-eme bụ whether you dream or no dream, join IPOB wherever you are. If you love IPOB family, if you don't love IPOB family, then join the group you love. Don't love Nnamdi Kanu without joining Nnamdi Kanu group. Never in your life. That is how it be. A court. If you love Nnamdi Kanu, you must make sure that you help Nnamdi Kanu to actualize his dream. Because Nnamdi Kanu dream connected to the place of Motariho Nemeta. So Nnamdi Kanu connected to dream of Biafrans. So now give my love for Nnamdi Kanu, then you have to help Nnamdi Kanu to actualize his dream. And division. Nnamdi Kanu never preach about division. So many of you people learn division now, just a bekun learning about this division. Kieme na mmadụ ga-abụ nwe problem n'ime ezunu na IPOB. Una like ka etigbo onya hetigbo kpọ ya sabo ozugbo. Why this thing? I don't like that word. Maka na many people kpọ m sabo mana ma bụrụ sabo. Onye si na mbụ sabo unu kpọrọ mkpọ jekwara Nnamdi Kanu. Ndị bụ onye bụ highest speaker unu n'ebe mụ anọ.
then unu kpojiri ọsọ na nwere ihe ọjọọ ofere m mere kwa ya. The same thing now, imagine that na okay, otu ọ sị na onwe ihe ọjọọ mere ka ezi ị ga-eme ọzọ mụnwa Chukwu ya asịsị mụnwa jizie gị ma ihe masịrị m mmeni gị ihe masịrị m na ahụ. So na before na-akọtọ mmadụ make sure na ịdịkwa sure maka na unu ewerego Nnamdi Kanu wee na-adọji ihe ọjọọ niile unu na-eme ma arụ unu na-akpa ma ụzọ unu kwesịrị unu si na-achọghị esi n'akụkụ Nnamdi Kanu ana amụmụnwa na-agwa unu na-agwasị unu ike na Nnamdi Kanu na ọ na-recommend unu na this and that ọ normal thing. O kwuru ya ekwu n'ime ọfụma recommend ya gị but anwa na anwa dị against of his family by IPOB efuge. So onye mere ndị onye ọbụla na-atị n'ihe gbasara IPOB ị na-atị n'ọnda Nnamdi Kanu na-aghọta na Nnamdi Kanu cannot defend you. Ịghọtago because oge ahụ rukwa Nnamdi Kanu ga-ajụ gị n'ihu korokoro ana onye mere ndị mmadụ ji asị nọ ajọ mmadụ because na Nnamdi Kanu adịghị recommend ndị mmadụ ontose ka ịbịazi bịa wee bịara ya aja na garịrị o so na-ata afụ ka ọ kwụrụ ịhụge. So onye bụ na anyị na-dream kwe ọbụla na-edream ka anyị na-edream exactly whatever we wish to dream na ọ bụrụ ta ndị pastọ ejugo ebe niile where is ndị pastọ na-adị abịa akọrọ ndị be anyị kịta na nwe ọzọ ị ga-avo secret open onwezi nke na-eme open. I have it correct a lot of things. So when I work the dream shows that now again I work up fight here for your dream. So now Chine Meremu say please share to another IPOB group so that many can hear and join us. Of course. Because now many people even IPOB, even on Facebook now, a lot of millions of group IPOB stand. I stand with IPOB diaspora, IPOB joining, IPOB, everybody now has IPOB everywhere. Okwu, I think they have IPOB. If you get an IPOB now, kedindi mere IPOB ajiwe originate in the zone on IPOB. Because now all mother na arụkwanụ foundation before arụkwasabi ono n'enu. Because unu chani nebu achọpụta m chani ne nwere envy mindset. Onye na-abịa asị na ndị nọ na IPOB before ndị bịasị na-eklem na ha si through IPOB wee mụta ya amụta. Maka ụfọdụ na-asị na ha bụ University of Nnamdi Kanu. Who educated Nnamdi Kanu to be knowing what he know? Chere Nnamdi Kanu fene no mari homa. Chere fene no mari homa. A foundation of IPOB na nwete a correct evidence now. Nwete dịka information. I will not speak it in my platform here. If you guys wait train now, I got my be on a platform. I quote a tangible, a serious information on my platform. Ye game mundokburi mbujeri ndi radio Biafra. Hanona radio Biafra kuoye. Ha get negotiate in that kind thing. Je investigate in that kind thing before he kupie. If you get so osisi nebo ga be kuoye e defend nwoye. Makana kuoye so nwa enwe ike attack biaba na that thing njaka mu kuo IPOB amambia zom because na mmelo alone. Oya kaya say if you can't join them when they leave them. Obo ne chori follow ya neme nor independence. How me ha neme now? If you get which is the same independence and a quote kita now. Mu are not independent. Man, and one year made them work under against of the people that I know what they are doing. So many people but are today say that na ha no ha na arụrụ Nnamdi Kanu ọrụ. Onye bụ Nnamdi Kanu? Nnamdi Kanu osigna enweghị ezinụlọ. Osigna ya nwere company maka esiri na arụrụ Nnamdi Kanu that means ị na-achọ ka ime ka struggle abụrụ business. Maka na ya bụrụ business people, ya bụrụ politicians. As far as I'm concerned, ya bụ freedom fighter, fire and continue. So many people try to turn this Biafra struggle cover a political ambition. Ebia oburu na asị na nke gị mee nke a isi na ị gaghị eme because they no like am. So manandi like how many years? About 7 to 8 years can aga n'iru for it. So gịnị mere na gị mama like here? If or not, something is very wrong. Something is fishing. Mani mere o ji dị ka ihe na walk because na anyị ejegoje atia jankara. Ihe ọbụla anyị na-eme na IPOB we must anyị nwa bụ ụmụ IPOB anyị nwa bụ ndị kwetere na IPOB structure anyị nwa bụ ndị na-eso IPOB we must go and bring Uche Mefor Anya Chika Edoziem back. We must know what is going on with them ọrụ anyị mama na papa na-eso okwu akwa na ụmụaka na-eji achọ peace. If you want to know the problem inside IPOB or need the care for Nnamdi Kanu or need the care ka Nnamdi Kanu pụta nke taka nke echi, Imani ga-achọbagodo peace na family Nnamdi Kanu so that they can unite and go to release Nnamdi Kanu. Because n'ihe anyị na-eme kịta na onye nke a nwere ike ọ na-asị release na Nnamdi Kanu, onye ka na-asị release Nnamdi Kanu, onye ka na-asị release na Nnamdi Kanu, onye ka na-asị release Nnamdi Kanu, ka ezi onye a ga-anụ onye
ifuge so anyị nwa na onwe anyị ekwetego na anyị nwa na onwe anyị ga na-emele onwe anyị ife ka anyị si wee like ka anyị si bi ụwa onye sit at home so ka anyị ncha niile na-efolo spirit of the land. Kedu ihe bụ obi gị na-eme enene mmadụ anya n'azụ wee mee ya onwe na control gị nwe ko eje ka control gị n'ụwa. You are controlling yourself. So na onye ọbụla bụ onye like eziokwu nya na-efolo platform a very important. Now, please, Uche Mefor is no longer with us. Light and darkness have nothing in common. This is useless comment. This is a useless comment, and I challenge it. Chinemerem iya kana po useless comment in my kingdom. Can make if we can bubute again fear. Iya kana po useless demonic Satan comment. O ihe ka ngwazie ka challenge gị n'ihe akịta ikwuru ebe akịta. Maka ihe nji karịcha onye ọbụla ga-abịa na platform a na-agwa ga na m atụgo nje asị na itie gị akwa aga aka gwa gị ga-ada. Now, ihe aka na-akpọ division statement, discrimination statement, and if you love Nnamdi Kanu, that means this statement is against Nnamdi Kanu. That means you are against Nnamdi Kanu with this comment. Very pure. Ifria? Nnamdi Kanu said, we will never accept discrimination in Igbo land. We will never accept discrimination in Biafra kingdom. Ifria? We must carry everybody along. Oh, ihe Nnamdi Kanu kwuru no love ya, join ya, maka no ga ha eji ekwu eziokwu erugo. Maka ndị sị na I must talk the truth. I must talk the ka oge erugo nunu. Ị ga-abịa jụọ ga-ajụjụ wuru oge na-adịrị anya. Oh, my mission. I'm gonna platform many people too from today. Now, this guy, all he can about discrimination, demonic Satan comment in the group of the people around this struggle. Please, Uche Mefor is no longer with us. Light and darkness has nothing in common. This is demonic Satan discrimination comment. Oh, he have been able to say Okwu na Igbo today. Onye akita chatri ihe akita atraka ya tụọ ya handcuff na si abịa kọwa ihe o dere ebe n'ebe anya n'enu slin oyoba mgbaghara nke ndị mmụọ nsọ ụka ọ ka na-akpọ Catholic satanic or Christianity satanic. O mara ihe ọ commentary now. Ihe ọ commentary aida na maka na Nnamdi Kanu sịrị Nnamdi Kanu abịabe one day na social media wee sị gị attack Uche Mefor never and ever, and he can never do it. But who send you people to attack Uche Mefor? Who send you people? I'm here. I'm a stubborn child. I don't listen to any fucking useless idiot. Nchongwere ma beregi shows bo. Now they can like Okuchi or with power. He covered it now. So, kedonye nyerunu impetus, konye nyerunu right to attack Uche Mefor on social media. Who give you people that audacity? Kedonye nyerunu ya. Ketana kanga agwazi unu na unaburu IPOB member. So, agama amando nobo. Even IPOB principal officers no wanine, I challenge you all. Kedi hunu jide against Uche Mefor to dankin dankon. Unade wetie. Oh, Nnamdi Kanu gwara unu. Onwe memo Nnamdi Kanu drop before. Mbo sakro George Onyibe. Osuru unu. Onye chori isu Uche Mefor sobu Uche Mefor. Onye chori no eba ino ka ino eba ino. Oh, he drop. Osuru go attack Uche Mefor. I have the memo. I have the memo. So, who sent you people to attack Uche Mefor? Who sent you people to be writing against Uche Mefor? Do you know what Uche Mefor have done in this struggle? Do you know? You don't know. You don't know. That is why you are writing a division statement. Even the man you think you love, Nnamdi Kanu, don't like this statement. Nnamdi Kanu cannot write this nonsense. Nnamdi Kanu, Uche Mefor book religion. And what the husband is saying? Or religion. Stay on your angle. Let me stay on my angle. Then, man, I could that religion can never be a problem of what we are doing. So now, sometimes you know, respect you. For the solution, Mefor zero shego. The same way shega kuna sna nene zona. The same way shega kuna sna nene zona. The same way shega kwefuri onya kanyi sna oge rugo mbe mapia. Ane mego mapia. Bupti ishi kamfuganya. Any attack on Uche Mefor is attacking Nnamdi Kanu. Any attack on Uche Mefor is attacking Nnamdi Kanu as far as I'm concerned in IPOB family worldwide. And I had Jage and I go moon picture they can go school niazo makana kwadogo mofuma. Come and talk. Kamara, who are you? Evria, these four people
must unite before you're talking about uniting a family in the world. If we Chika, Edoziem, Nnamdi, Kanu, Uche, Mefor, and this, we must go and look why ka ihe ha na-esere ha okwu maka na nne na nna na-ese okwu ọ bụ ụmụaka abịa ga-adịzi n'udo kedu ndị ga-asaidịrị nne ka ndị ga-asaidịrị nna aka madịrị ya. That is why I'm saying what I'm saying. Maka Nnamdi Kanu played a role for my life. Uche Mefor played a role to my life. Chika doesn't play a role to my life. Anya play a role to my life. And those things they played, never be disappointed by them. So who are you to make me to side on what you are doing? Ebe kisi biowa. Ọmụwa bụ ife a. Ọmụwa bụ nke a na ine n'anya. Ihe ebe m nọ kịta na ase foto a kịta na office m na South Korea. Indigenous people of Biafra IPOB office in Korea. Even if they know na Korea, ha nwere onye ga-abịa stand when we talk about ihe dị na IPOB worldwide. Till today, so na before na-ekwu okwu na-agwa onye akịtị na-enanya ebe a katakpa nsụka ikejọkwa na onwe before na-ekwu okwu you have to be current and honest and transparent. Ada abịa m anyhow. Ị ga-adịgodo nsọ. So nwanne nwoke bụ Chinemelemu adị m eme ihu mana abụ o na m ihe mbụ bụ a pure whiter than white and whiter than snow. Onye bụ oyibo ha sụrụ na akwụkwọ ndị IPOB. Ada agakwa m aga o. Ihe m chọrọ bụ just gwa m evidence of ihe ha megasịrị na ọ bụ na ijiri ya nwanne chọọ na ezinụlọ gị ya nọrọ ka bịa ngagwara bụ n'ụdị. Because many people now actually destroy the family of IPOB started by Uche Mefor. Many people now mgbe Nnamdi Kanu kwuru okwu about Uche Mefor, many people now pụta na against Uche Mefor na-akọtọ Uche Mefor wee sị na onye kọtọrọ Uche Mefor ga-akọtọ Nnamdi Kanu when the time come. Anọ ihe na-eme now. Many people ji envy and hatred na-ekwu ihe ha mara na social media mana ọ na-ebute backfired. Ụfọdụ sị na ọ nara ego na gọọmenti. Okay, now ọ nara ego na gọọmenti. Kedu Nnamdi Kanu na ndị a niile bụ DOS ha ga-agwa anyị eziokwu maka o nwere a lot of things na-emenu nke bụ na gị nwa ama stand nwunye anọ ọnya mere ị ga-eji hapụ ndị a ka ha jira ka ha na-edoziri onwe ha maka na anyị nwa na-eso ha eso enweghị right to talk to these people in a manner that the whole world will think that we are not respectful. Maka ndị Yoruba pụtasị na ha dakparị eda mụ ama mkparịkwa ndị ahụ ha bụ eda m koso onwe onye ntọrọ ebe a evuge so ha ma eda ebe a ka m chọrọ iplay that thing ndị Yoruba na-eplay they are my eda evuge and the rules of IPOB na ọ bụ na afa ya gị ị nọ n'akụkụ afa ya ga-abụrụ that na-achụpụgo gị na IPOB onwe onye nwere right ịchụpụ mmadụ na IPOB even Nnamdi Kanu enweghị right ihe o nwere right inwe ike si na espego bụ na the work ịma nsozi anyị na-arụ ọrụ jee na oze n'ụlọ ọ nọ ka mmadụ esi gị papa gị na papa gị na-eje ọrụ ugbo papa ga-asị ngwa nachi azọ ịsọ nachi azụ ihe eso anyị imegbu ọgụ imegbu nke ọzọ ka ọ nachie n'ụlọ ịsọ ọ sịrọ gị abụzina nwa ya abụzina onye Igbo abụzina family member no ya ọ sịrị gị bụ gịnị pụgodu ka anyị nụọ ọgụ a na ị gaghị eje nwebe anyị na-eje na ọ bụ na anyị jecheze batazie anyị akpọọ gị connect kwa maka anyị ma ebe pawa gị ruru ọ nọ Martin ka onye ndu anyị na-eme mana ọ na many people ha ncha niile Uche Mefor nwere ebe o si mejọ m Nnamdi Kanu nwere ebe o si mejọ m Chika Edoziem nwere ebe o si mejọ m Nnannaya nwere ebe o si mejọ m mana ada eche mmejọ ya na-eche bụ udo anyị nwa bụ ndị udo ifuge so na mụ nwa anọghị ebe a ka m bịa ka m castigate be my family ihe na ebe a to unite my family and ihe mụ nwa ji wepụta na social media maka na social media ka a chọrọ ịnọ wee destroy ya the power and the work of these people ifuge so ọ na mgbede ka m ebido na epik call aga m epik call unu tata maka nọ m here to show you people who and who onye ọbụla nọ na social media kwuo maka anyanwa ngwa gị ihe onye ahụ bụ from the day join IPOB so now nke agụgo m that one ewepụgo m nke onye a akọwagoro m onye a ihe adịrọ m na-ekwuzi n'udo okwu na social media ọ na-ebute discrimination is not good ka anyị na-achọ udo na ọ bụ na anyị claim na anyị chọrọ ka anyị na Igbo youth is the Igbo youth nke anyị na-agụ na bụ nke Mike King Igbo youth is in the prison all over the world countries. Igbo elders, Igbo politicians are not talking about it, but they want sit at home every Monday to stop bastardized mad people everywhere. Nwanne anyị nwoke a nwere okwuru okwu dị mma kwuchekwa okwu dị mma anọkọtakwazie amazịkwa m ihe o kwuru bana ka m kọwa ihe o kwuru yes all the right and onyanwa bụ ihe Obinwannem Foundation bịara we must go and look for our people in our prison
especially Malaysia, Indonesia, and Libya. A lot of places I gave the United Nations is coming. So we must go and fly and know how our people look in prison dị iche iche. Maka na ọ bụ ọrụ anyị nwa. Maka na ebe ndị nna nna anyị ha emeri, ebe nna anyị emeri, we will start it by Obinwanne movement. So nwanne nwoke n'ọnya ka anyị na-abịa. Ndị nna anyị nọ n'ala Igbo, ndị nna anyị, ndị ede anyị, they are supporters. So na ihe anyị need na bụ ọ bụrụ na nwa gị na ka nsi wee structure ya before ka mgbede ka m ga-akọ maka nchịkọta ala Igbo. Ihe nchọgoro ikwu maka the unity of IPOB principal officers, ya bụ ndị ji ọkwa IPOB, the pillar of IPOB for market days in IPOB struggle. So I need ka join ha ncha niile together back. So ọ bụgodu na Uche Mefor asigo na ya chọrọ ime nke ya udo, nwe na force ya dị, mana ọ bụ na ndị nke ọzọ si na ha chọrọ na udo, mana anyị ga-agba mbọ fụ na enweghị ilo, maka na ndị na-support Uche Mefor dị iche now, ndị na-support Nnamdi dị iche, and with this ọ gaghị edija ya anywhere. Enwetagodu Biafra ka emechekwa mekwa the thing ọrịbakwari. So ka anyị bido n'oge chube ewu ojii tupu Uche ejie ebe ndị Obinwanne kwu. So now another one, Chiemerie kwukwara ọzọ, inhabitant means a person or animal that living in occupies a place. Chineke na mo short ọ bụ ọkwa Fulani abatago, ọkwa Fulani ka akọwara ebe ahụ, ndị na-achị efi. So which is na ewu, efi, ọkụkọ, ihe niile ha ncha niile bụkwa citizen. Yodago ha ncha niile bụkwa citizen. So onye ọbụla nwechara ọkwa n'obodo ọbụla ọ nọ. So ka anyị na-aghọta na-agbara ihe ndị a niile, ahụ na mafro nke a n'oge, mana time adịrọzi mma ekwu maka ya na mgbede. Ifuge ọkụ na ofu ka anyị na-aghọta. Some people ga-asị gị anyị achọrọ ndị a na nke a, anyị achọrọ ndị a n'obodo a, anyị achọrọ ndị a n'obodo a. Ịbụ onye ọ gị bụ Chukwu? Ọ bụghị Chukwu. Ya ikwu na anyị bịara for udo, anyị bịara for war. Ọkwa unu ukwu, mana unu ji ekwu na-achọta war. Onye ọbụla na-agitate for war, kedu mụ na gị na abịa ka ọnụ kịta reach agreement, sign it together with the documents. Do you think we will fight again? No. Ihe na-egbu anyị maka amụta m a lot n'ime IPOB, mụta a lot n'ime ọhaneze ndị Igbo movement, mụta a lot n'ime ndị youth, ma ndị anọghọ n'elu ma anọghọ n'ala. Amụta m a lot. Anọ kịta ka m need execute everything m mụrụ amụ. Ịhụrụ ya? Ọkịta. So na isi na ka m wee mara ihe a na-eme na IPOB, ihe na-ekwu abụrụ ihe the right and the way of IPOB to come united. Then ngwa kpọọ m n'igwe, ma ọ bụ kpọọ m n'igwe, akpọkwana m secret maka ịkpọ m, I will not pick call to God. Kpọọ m ebe a ka anyị debate here. I'm ready, because na ndị niile na-afọtọsị IPOB na social media nwe onye bụ IPOB member. Ha ncha bụ auxiliary members. All of them today now bụzi kpakpakpam eweziga Radio Biafra London broadcaster, ndị nebe ahụ ma ọfụma, Ikechukwu Ọnụọra, Ike Peter, Edoziem, Chukwuemeka Edoziem, na nwa Chineke nke onye nke ọzọ ma amachaghị ya na asụrụ Hausa. Ifuge kedu onye ọzọ? Mmadụ fọ a bife mma tete ha na hara ọnụ dị IPOB Radio Biafra. Ifuge Chidere ọdụ ogene na-arụ ọnụ kwa Radio Biafra kịta na ahụ ọkwa nọzụ na human right. Onye nke ọzọ na-enyeziri nnọchizi Chukwuebuka Chidera akịta na amazi ebe ọ nọ. So ndị a niile bụ ndị ya abụ ịpụta ha na-ebrokasị, ịna-ege ha ntị, ịmanụ ndị ha nwa n'onwe ha bụ ndị na-pilot ife a. So ị gee ha ntị ghọta nke ịghọtara gị kpọọ ha, nke ọbụla ha sị na ọbụrụ nke na-ekwu na iso appropriate channel, mana onye ọbụla nọ na-eme ka o si wee masị ya. So that is why nji sị gị ibe na social media, many of them nwede ihe ndị na-anọ na social media na-agba ma ụmụ nwaanyị ma ụmụ nwoke, nwede onye bụ a very strong IPOB member. It's not were challenge m dee here ka m gwa gị onye ọ bụ dee ihe niile nọ na Facebook pages, all of them ma ndị nọ na Human Rights Radio, ha nche niile abụrụ all the strongest IPOB. Ha just bụ follow, which is na ịbịa na meeting ama amacha m ihe ha play na their meeting. No, any country you are, because onwere ihe zoro ezo na IPOB. Mgbe abụ eme ese ndị foto ama mgbe na foto ha ka ọ dị public, onwe onye kwere weta ha na-agbasa ọsọ, because they are not honest. Mana kịta na ha ncha amapụtago ịkọ ọrụ aka anyị ọrụ, maka mgbe ịkọrọ Nnamdi ọrụ, ịkọgo ọrụ aka m ọrụ, ịkọ Uche Mefor na ịkọgo ọrụ aka m ọrụ, ịkọ Chika Edoziem ịkọgo ọrụ aka m ọrụ, ịkọ Nnannaya ịkọgo ọrụ aka m ọrụ, ana ebe mfunu na-emegidekwu ejekwu na Nnannaya, then anyị ga-amanụ nke bụ ihe niile na-emezini ka agafee na. Please, I think only
only you should listen to this. This man here, Uche Mefor, has been fighting against our leader. How? How bụ na ihe o ji wee mebie na o nwere mbọsọ ọ gwara unu nwa bụ ndị nke bụ Facebook followers na peji ahụ o create ọfụrụ na gịnị mere na Nnamdi Kanu achọrọ ikwu okwu na na-egbu nwanne ya maka unu chọrọ igbu nwanne unu chọrọ igbu ọbara unu onye gburu nwanne ya ogburu mmadụ unu cha niile was wanted to kill Uche Mefor for waiting na ogbugo mmadụ ajụgo m unu many times mgbe ya na-ebido ọfụrụ Uche Mefor ogburu mmadụ unu asọ na Nigeria government ego mana today afụzi m ndị nke na-ekwu na everybody was Nigeria government, everybody was helping Nigeria government, everybody was in the Nigeria government. Mana mgbe Uche Mefor na enweghị onye bịa defend Uche Mefor even one day, or where I am ashamed of many people that is fighting for this freedom, enweghị onye chọrọ ka eje mmadụ ha ga-eme ka Uche Mefor ka ọ na-echeta ha na-eme ka amadi ha ga-eme until Jefa. The job of Uche Mefor waste to go like that. That is how all of una job will waste very soon. Because you kiji marry ka yeji marry no genkegi. Because I from the wicked, very wicked heart people not at this struggle. Ọ bụ onye ziri gị ọrụ ị na-arụ ọ bụ nna anyị Igbo ka ọ bụ nne anyị so ọ ihe nidere m na-ajụ Nnamdi Kanu also gị that na ọ bụ na Uche Mefor na fight Nnamdi Kanu in 2015 ejidere Nnamdi Kanu who stand strong and make sure na release Nnamdi Kanu nke kwere na release to do na akpagharị na akụ asị na social media. Do you know the job Uche Mefor have done to Nnamdi Kanu? Kedu ihe o mere Nnamdi Kanu na akụgheri hụ na akụgheri? Kedu ihe Uche Mefor mere Nnamdi Kanu? The thing if I can recall my mind, n'ihe Uche Mefor mere Nnamdi Kanu nke na-ada ụda nke m nwa na ụmụ nụrụ because adị m ego asịrị ihe mere na ka ha na-abụ maka ha na-abụ 5 and 6. It is like my friend. Mụ na ya na-akpa na-eme disagree na-aba nwaanyị mba anyị bacha mba na telefon erekọd ya etinye the same record ka m kpọrọ mmadụ na-akọwara ya ihe ga-eme ka anyị unite ya IPOB unite ụmụ Igbo n'ụwa niile ha kọpịrị nke ha like wejere Nnamdi Kanu na-echere ka Nnamdi Kanu kwuo okwu na because unu na ebe a bụ because unu abụrụ a member of IPOB unu ewere Nnamdi Kanu na threat is ndị bụ a member of IPOB because enwere law Nnamdi Kanu ti nke bụ na that before we talk we have to go to 3 family abịa through family settle unu bịakwa public na-ekwu Uche Mefor asịsị gịnị mere na abịa na public na-egbu nwa gị nna gasị why? That is how you be. But unu cha niile just nọpụta overnight sunu Uche Mefor egbugo mmadụ Uche Mefor egbugo wayo aka na-ekwu today wepụtara m information ihe Uche Mefor mere nwe onye na-eche wepụta iwu na ọ bụ ibe na social media na-aka akọ social media kunu ya kọwara akọ nwụsịsị ya maka na udo ka anyị chọrọ obi nwanne ka anyị chọrọ ebuge Uche Mefor against Nnamdi Kanu. Uche Mefor na-amụ anya abalị day and night to make sure that Nnamdi Kanu was released from 2015-2017 onye ahụ kan ronda gba mbọ fụ na Nnamdi Kanu release. And Uche Mefor said that now he cannot do anything, he cannot make a move until Nnamdi Kanu release and control his own staff. Kita kunu na Uche Mefor na against Nnamdi Kanu. Mfukwu onye kwuru okwu a Chineke ga-akpọ Chineke nke enweghị nne na nna ga destroy you very soon. Unu the wicked. Unu the wicked. So na ọ bụrụ otu aka unu si eme that means na nne na nna unu na ha ncha niile ga-anwụsịsị. Ụfọdụ sukwu save na Ojukwu na onwe ya metere ihe. Or taka mfobara akụkụ na akụgheri everywhere. Ama many people are so Ojukwu emetere now unu si na Ojukwu na ebe o mere mistake bụ na at least na mgbe ahụ na media adịrọ or media nke otu aka media nke Ojukwu chọrọ ka ọ dị ọ bụrụ udu media self nke ahụ Ojukwu mere before ka mma because ọ gara far. Maka unu bịazi na media si unu bịa na media ka bịa ka ọnụ rụkọ ọnụ wee use one system to win these people. Yoruba mafu Yoruba ebe ha bịa na Facebook na-akọwa wawa mafu Yoruba ha na-ekwu nke a na-ekwu straight of their own ha na-ekwu straight of how they will unite themselves. But you know ịpụta si na somebody ga-apụta si na Uche Mefor they are guessing and kind of why kedu ihe ije kwu dokwu a kedu ihe ije ime onye Uche Mefor ma onye Nnamdi Kanu sị gị na nyanwa ma 3 Uche Mefor ma 2 ị ga-eje sepụ Uche Mefor nke o bu n'aka ya ị ga-esepụ ya kedu unu je were jealous na-ewere ya jealous ọ ma 2 ị gaghị ewepụ na eti ya na ụwa as far as IPOB concern ịma napụ Uche Mefor that 2 ịma napụ nwunye chọkwa ije ma ba aka ịmachakwa aka na chi azụ to ya back to your root maka history repeat himself 24/7. So na ebe position go no why where you don't make a move. You make a move agba gị ja. That is it.
So now people are ewute m mgbe people na-asị na Uche Mefor dị against Nnamdi Kanu. Ọ dị against Nnamdi Kanu. Then nya bịanụ gwa na ka o si dị against Nnamdi Kanu. Ndị ọcha na-eme ihe ọkpakpa gọọmenti publish ihe merenụ onye ọbụla take the history because of a future. Ọ bụghị na ọkụtụ unu bo mmadụ allegation karịrị ya nke ahụ nweze ka o si nwee chas na maka ya ụfọdụ ekperegoro ekpere ọnwụ ụfọdụ akọbagoro ya ọfọ ọnwụ ịmakwa onye na-agọrọ ọfọ ọnwụ now the day Uche Mefor pụtara publicly ndị mmadụ that gets Uche Mefor, which is everybody ga-abụ a witness m today because ihe ahụ na-eme na platform aga m destroy ya before na ama ya ọmụ agba onye nyere Facebook niile. Now Uche Mefor was say o ebe ha na-eme meeting I think with Nnannaya secret meeting family secret meeting they are doing in zoo. Another this IPOB media this thing be able that thing angeje Uche Mefor very soon. Aga ma that media buru that thing na bu ihe na-eme n'ezinụlọ no ha bupute na ama maka asị na ihe na-eme na amade bupute n'iro ihe na-eme na amade bupute n'iro mana somebody buputere n'iro ebe ọ nọ na asị na Nnamdi Kanu lies against us. Nnamdi Kanu is lying against us. Oh, that is the only thing that make the public to understand what he's saying. And because of the love of Nnamdi Kanu, because on the front, everybody say no. Instead of Ibia Gabadiru, Uche Mefor here. Instead of each other peace, close that thing matter. Bam, why this, why that? Against Nnamdi Kanu. Somebody that working with Nnamdi Kanu many years. Nnamdi Kanu said that Nambona Uche Mefor stand for him. When we don't know him. Uche Mefor stand for him. Ebendo one in everybody also. Everybody was reading a mensobu. So Uche Mefor stand. Mbeji de kwalia so Uche Mefor stand. Many people Uche Mefor no today na sika Arab Nnamdi Kanu man they can continue this struggle. Uche Mefor no. Today unu chari na biago about Uche Mefor tumba taye. Makuna unu wajongu. Who are you in this struggle? Takani can stand me. Who are you? Whatever you know, I know it 1,000 times. Unemezina aru kuneme. So una chat is na nonsense. Either against Uche Mefor, get out from my platform. Either against Uche Mefor, that against Nnannaya, get out from my life and my platform. Do not call me because meji hene when we fight yaga to God. Because una cause go harm. Unada abaf, unada achokwan solution. Na kaina agakwaniru. Ndoshi. Iso honogo. Ibiage kowa. Nnamdi Kanu is our savior. Nnamdi Kanu bonyenkai. Who make Nnamdi Kanu to be known by you? Ida jwa. Ndị mochanya abani tacha afu na benne na ha we blood ha na egbacha mbọ. Ibiazie kita. Ono no ka onye rụchara ọrụ ma n'ike awugie. Osize na ya na gị ma bezoro ọfụrụ another shift. Ibiazie ozugbo robasie ka ịrụkwa ọrụ obere. Ị na-arụzi ọrụ mgbe gị na ị mara onye gị na-arụ ọrụ onye arụgo ọrụ too much. Ibiazie na expect ka ọrụ ka esi ruo gị ma bịara ọfụrụ. That is how you people behave. Now, onye ọzọ Benedict Obinna Osuji nwanne m gaa n'iru mee onye mere njọ ọgaji iyo gbaghara dịka Uche Mefor. A nwere ike ọ bụrụ na nghọta like ọ bụgoro na Uche Mefor mere ihe ọjọọ ọ bụgoro na Uche ebe a ka nọ ọ bụgoro na Uche Mefor mere ihe ọjọọ ọ pụtara na nwere onye niile unu soro unu bụ Christian. Uche Mefor bụ Christianity ka ọ nọ n'ime ihe na-esere mụ na Uche Mefor spiritual bụ Christian maka Uche Mefor stand for Christian. That is only thing. They know that ihe na differentiate m na ha bụ religiously mindset. Mana ndị na-abụ Christian kwesịrị ije na-achọ peace ma reverend father ma reverend brother kwesịrị na je achọ peace as the holy Christianity mindset. That's when you Uche Mefor ifugonien kwa Christianity na-agba na arụgo ọsọ maka otu a ka o si adị maka na the strongest ndị omenala ka na ebe ha nọ maka na the priority bụ ịgba mbọ karịa restore Biafra. Unu chani na-esef from ihu n'anya. All of you stand here from ihu n'anya maka ndị nwụrụ anwụ unu aka ha mma. So na na-ekwu okwu ebu na whatever you are doing, make sure that you will love the land of the rising sun more than anybody. Because onye ọbụla bịara ụwa ga na-ana mana na ama anata ya ka anyị ji bụrụ ndị ana anyị nagodo anyị apụtakwa ọzọ maka iti ihe na ọpụtakwa pụtazie na udo fresh one. So na onye ọbụla mere ya ji ihe n'obodo a na-agbaghara ya ọ bụ na agbaghara ya ama iwu ana onye ọbụla mere njọ n'ihe ọbụla na-eme n'ụwa a ga-eme ka ụwa mara ya otu esi eme na gboo ka anyị mara ka anyị si ekwu. Ọ bụghị nọkọta isi mma ekwu na mana o mere ihe ọjọọ. Believe na ihe ọjọọ. Are you mad man? Are you a crazy person? Bụ onye ara.
don't come to my platform again. I need peace. Achọm ka obi m ghere oye. Nkwupụsie ka ọ dị m so ka obi m ghere oye. Ndị ga-amụta ga-amụta. Ka aga. Anyị abago na Eze Chinedu. Eze Chinedu so no matter what you like say, Simeon Ekpa is our second savior. Udode, were Simeon Ekpa say second savior. First savior go na mkpọrọ, second savior go ga-abakwa mkpọrọ very soon. Maka ọkụrụ ihe unu kwutere na-eso unu. Ọ bụ na ndị adị enye unu correction ihe ọ bụla na-eme. That na like onye kpọm savior now automatically I will say shut not that fucking mouth. Don't say this thing. Ọ ihe ji mara ndị omenala. Omenala ada eteke power karịrị ha. Ifuge. Because ọ nwere ihe ọ ga-abụ na-agwa gị about Nnamdi Kanu kịta we hate Nnamdi Kanu. Mana onye ka na-akpa eneta aghara ka anyị ji eso ihe ọbụla anyị na-eso n'ụwa. Maka na even Simeon Ekpa ine n'anya o nwere ihe ga-abụ nkọwa gị about him. Ị gaghị like gwazi Simeon Ekpa. Because na mgbe ọbụla agwara gị otu esi wee bịa bo Uche Mefor allegation mbịakwa otu achọkwa allegation nchọrọ because Simeon Ekpa just bata n'ihe na-eme na struggle. He was a Nigerian. Nke bụ na na-akụkwarị ha bomba to bomba. Eji m record, eji m video mbọsị Simeon Ekpa chịpụrụ flag Biafra, flag Nigeria tinye Biafra. Iholam. So mụ na monitor all start a very simple way. O wete video nke join ya nke otinye ana publish ye. Mụ na I was sharing his brokers. What I go sharing the above brokers or they maybe brokers. He's not started by brokers. He started by sharing program, platform, all those things. So me video, me call on, share. Makana mu na this struggle na monitor everybody. Makama na maru naro. I know can get the information, gather chaya make a move. If you get so ebe kita na ihe na-eme but singe ekwu nke ihe gbasa Simeon Ekpa everybody ga-abịa know ya because if you don't love your father you will never love your mother. That is how it be. Ka na-agakwa n'iru. So na unu na-ekwutere onwe unu problem. Unu ma ga-ata afọ ya. Now I bago na Obinna Osuji waiting the family of IPOB all we need. Within the family of IPOB all we need to seek and observe is peace and unity. In that without peace and unity, we are not going to achieve our aims. So let each and every one of us get peace and unity in our house. I support you, Osuji. Isuonia, another go. Osuji, Naya, Okurie, ebe ọkụ ka nkwụ. So ka anyị na-agakwa n'iru. Eze Chinedu bro, calm down. Let's be watching and listen to him first. We are not fools. I am a full member of IPOB. We are not fools. Our tribe, you can control anyhow. We will listen to you and see what you have upstairs. Ngwa efugonu onye nke nọ n'ime bụ the same chi na-emele m ọ na-arịpụta. Now onye asị na ya bụ a member of IPOB in which country? Na ọ bụrụ ka na watch me in which country? What is the name of your coordinator in that country? Right, I'm here now ka ha mara. Which country are you family IPOB member? Because o nwere ihe eji ama IPOB member. Okay. So now, if IPOB member does not mean that na in a monitor somebody ima that na gini ya bụ ofu ọbara. Okay. So na ikere ekwu bụ na gị nwa ga-eje aka gị kwuo onye bụ maka ọ bụ na ikwuru onye bụ mụ nwa na o mejekọ ịgwa gị ihe chọrọ ịnụ. M ga-agwakwa gị ga-eji dị confused until you die. You hear? So now you prove for me that you are my brother, my blood brother, my unstoppable brother. Then I can prove you now also that spirit. If you are not in spirit, you can never understand anything. You cannot. Like a story. Someone would the history of IPOB from 2013 to now. Documentary. Every member of IPOB, I know your step. In almost all over the country. When I was Asia connector rep, Munandi in Canon Malaysia name, Munandi Canon Indonesia name, Munandi Canon India name, Munandi Canon Japan name, Munandi Canon Philippine name. So I know a lot of people. So Niem no Nimia Kamaru, who are you?
onwe ebe m chọrọ inweta ma ya enweta gị ifuge onwe ebe m chọrọ inweta na ma like onye na-ekwu eziokwu unu na-ekwu eziokwu anyị ga-adị na ama mana unu na-ekwu eziokwu to God I need from anybody here ka anyị na-agwa ndị eziokwu ka m chọrọ ka bute o nwere ike very soon ebu ibu echekọtago m kwuru na minasị ahịa mana connect go a lot of things na ma radio ma TV ma Facebook ma Google ma agbago m everywhere ka ọ dị documentary ka ama na m kwukwara ekwu. You have a point. Our people need to be one. Osuji ka na-aga n'iru ịfụkwa ha na ndị nwere clean mind onye nka na-ekwu opinion ya o mana onwe ndị na-enye ekpu anya ka onye oshi na-achọ ka ha mara ihe dị upstairs chi ihe na ka ha mama ha na papa ha kwugodu nke gị where do you stand ikwugo onye nke abụ Chinemere ekwugo about Uche Mefor no black ekwensu na white and darkness cannot make you together. This is fucking useless religionist mindset talk. If not ebe ka njima na onye ụka ka ọ bụ ka aga efuko suju se ekwu okwu a na-ekwu okwu na na-amụta efuko se ekwu okwu ọ naghị support m ọ naghị support anything but you also that na mụnwa na-make point in afia make point dịkwa iche na ana m support go make the point dịkwa iche nyamasị na our people need to be one. Our people also good that IPOB need to be one. Also our people onye ka nja like some comment of the people the wise. Have you seen what you said now? And Uche Mefor left IPOB. What is the meaning of IPOB? Chinemere Okafor unu ga-afụ unu ga-hate si onwe na platform niile maka na eziokwu abịaba gị ikwu now otu akịta now isi na Uche Mefor left to IPOB. Are you the owner of IPOB? You people na-eme ka ndị ụwa mara na IPOB be business. If the problem na cause now IPOB be indigenous people of Biafra. Everybody Eastern region bụ indigenous. Man open no under the control and command of Mazi Nnamdi Kanu, then you have to follow Nnamdi Kanu order. You hear? Very clean. Now, all left to the order from Nnamdi Kanu. That means Ogane takes the order from Nnamdi Kanu, but he's still fighting for IPOB. So ni gane ekuzi na abu na all garden ma ka nche ni na no phone blend na anu ihe obuna iga ano. Otu Nnamdi Kanu si gbuwara n'akụkụ wazirike wee mepe nke a na-akpa IPOB. Then otu o si gbuwara kịta na ahụ otu Uche Mefor ji si ka ya gbuwarakwa because na ihe mere Okeke ka ga-eme Okafor. Because ihe ọbụla anyị na-eme na this struggle ka anyị na-aghọta na history repeat himself and we are not here to romance any word. Maka ọsọ na platform akọ ya bụ enuche eziokwu, you go and repent and change your mindset. Okay. So na Iginwa bụ onye bụ Chinemere, who give you the authority and power to say Uche Mefor left IPOB? Uche Mefor sị na ya left IPOB under the Nnamdi Kanu regime. Nke ha na-abụ so wee yikwa. Okay. Kedu o ji wekwu okwu a? Ajụgo many times. I say that na because ọ bụrụ ha kpa na mbụ ka na-emezi. Simple mathematics. So ngị nwa na onwe gị bụ onye bataziri ọfụrụ, who are you? Who are you? So now, Chinasa is not doing well. Former is not doing well. Chika Edoziem is not doing well. Nnannaya is not doing well. All the same thing. Uche Mefor is not doing well. Ukwefu problem na cause ro nwunu. Anyị nwa bụ the left wing have come to dissect everything. Ụmụ mmiri. So okay na ambota. Na even again with the whole save n'ihe obiri na-ekwu now. So kunu mara nkunu na-ekwu. Ya na-ekwu unity we stand. Divide we fall. Many have come and go. Man, we can never go. Anyị onye jechanya na cheta okirikiri ka na buku sadari enu. Imepecha go to heaven and earth. Everybody, ma sopo, ma human rights yo, ma Lower Niger Congress, so all of them are IPOB. Imana onya ka Nnamdi Kanu ji karicha ha, onya ka that thing ji agbaka ha isi. Onya ka ji agbaka ha isi because that name is like Obinwannem. Anything you are doing in this world, inwe hobi nwanne m imani ga-enwe obi akpọ. Inwe hobi akpọ imani ga-enwe obi killer, igbu egbu. Inwe hobi igbu egbu ị ga-enwe obi pịa pịa. Inwe hobi pịa pịa ị ga-enwe obi ịkọ ọnụ. Inwe hobi ịkọ ọnụ ị ga-enwe obi esemokwu. Inwe hobi esemokwu imani ga-enwe obi winch and wizard ndị nọ na mmụọ. Onya bụ ihe a, onye ọbụla nwere obi, mana kedu ụdị obi nwere? Ọ nke nwanne ka ọ nke nwanna, ka ọ bụ nke ukwu, ka ọ bụ nke ibe, ka ọ bụ nke anụmanụ. Onya ma ifu ndị ọcha they love animal more than a human being self. Ifuge maka onwere nkonoma a na-akụziri unu. Dantus nke m sịrị who from DOS is Nnamdi Kanu? Yes, nwanne m. Nnamdi Kanu abụrụ ya from DOS.
Nnamdi Kanu body form DOS. Now, DOS form themselves by themselves. Okay. So, some people now cut us in as IPOB, cut us in a when they are the history IPOB, and they with them so much. DOS form themselves by themselves. Okay. And how were you would you call how an DOS? Like IPOB noka step by step. Oto the three has seven ahead to they had the 7 ahead to Nigeria plans. Now they came together when Batana 2013. When Batana 2013, they are not unity like this way. Like now, Oto had they can after saying DOS now. Don't have just no bro like onye ọbụla unene ya financial ngwa jidebe ego Chika Edoziem ngwa mebe nka Chika Edoziem was like a coordinator before so mebe nka Uche Mefor na control radio ngwa ka na agbago na agbata mụ abụ Nnamdi Kanu ifre so now onye ọbụla nọ na duty ye an IPOB be free and well contribution like all like bata like happy and ịbata ifo enye gị ọrụ maka mgbe abụ ịbata enye gị ọrụ mụnwa jere esi na Ukraine were m tinye n'ọrụ media were si m ebe a mgbe je ịchọ ije Korea ngwa ha na nchọrọ ije Korea ha sị m oke na ha na-akwado m ga n'iru na njem doziere ihe edo na Korea njekwa mere ihe m mere efuge so I work under them because na ihe ha na-ekwu na ịbịa na meeting bụ ihe m chọrọ we sound in one voice, we act in one voice, we walk in one voice. So, kita now, some people but as na nazi ego na juicy ese. I draw some certain things. Always some things hand me any dri wepu. And that in any dri wepu now bu onye ndo bata anya joy why oji tinye maka onye ndo ka so tinyere. Onka ka na-eche now. Okay. So me ya iji gbazie nkịtị mgbe mbụ bụ ihe niile a just na nogo na another thing category ha na chi mgbe aka ma na ajụ ezigbo ajụ now. Otago. Maka onwe some problem dị na IPOB ekwesịrị remove. Amara m onye tiri that problem adịghọ na rules and regulation. Ọdịghọ na law, ọdịghọ na iyi anwụrụ anwụ. That thing adịghọ na iyi ahụ. Like that command and control bụ law na guide IPOB. Nke karata ha na-ebi adịghọ, that thing adịghọ na IPOB. So na ihe anyị chọzị ime na bụ na ọ bụrụ na ị ga so that iwu that oath one I take, that means you are against our religion and our movement of restoration of Biafra. So because Biafra is our religion, it's because we are not going to accept Catholic mission in our movement. We are not going to accept Anglican mission in our movement. We are not going to accept the Judaism or other religion law into our movement. That is why we all claim that Biafra is our religion. Mana many people today ga-asị no nwere ihe ga na-arị ọ bụrụ maka Biafra ka eji kwụsị nke a ofuke so ndị ahụ ka asịrị sị pụọ n'ụzọ and mụnwa stand Nnamdi Kanu okwu niile Nnamdi Kanu kwuru I stand on it ma nke ahụ ọ na-eme ọ dịka na-emetie okwe ka ọ na-azụ ịbụghị onye isi ị chọrọ ịbụ onye isi si ya pụta ka ọ mee ọ sị gị that anybody can do more than me come and front yourself mana ị na front ị ga-egosigodo na anyị ihe rụrụ n'akụkụ anyị bifo na front ị na-ezo nke ga-ezo efuge so ị ja anọkọta si n'akụkụ m chọ ka ị bata n'iru mana enwebeghị ihe ma na-eme n'iru maka na nwoke na-azụ okwe na-azụrụ onwe ya okwe ka ọ gbaa agba so mana ọ bụ na ị chọ ka onye na-azụ okwe gbaa agba gị na-atụziri ya aka so ka na-agbago n'iru so na DOS they form themselves ndị akịtị na-anya bụrụkwa sọsọ have DOS ruru almost all over the 8 country anyị nọ n'ime nwere representative of DOS maka mahadum ihu na-akpọ DOS unu na-eche na mmadụ ihe a bụ ndị a bụ ndị like ịbịa n'ihe ọbụla na-eme n'ụwa a na-eme administrative a na-enwe team ndị a nwechara ọkwa ha na-arụ ha nwere ọkwa onye nke a bụ kịta na-abụ HOD onye na-ekwuchitere the whole abụ na Nnamdi Kanu anọghọ kịta na onye ga-abịa na wọtago wee kwuchitere all coordinator of all coordinator maka ewepụrụ coordinator of all coordinator tinyezie DOS maka enwebu coordinator of all coordinator ifuge nwee deputy leader nwee leader so mgbe Nnamdi Kanu bịa na structure those things na kịta na ọ ebe problem bidochara ihe niile na maka onwe nke ọ ga-abịa wepụzi ọfịabazi arụ nwechi like otu anyị Nnamdi Kanu kịta all deputy supposed to be running everything maka onye ọbụla nwere talent Chika Edoziem agaghị emenwe Uche Mefor na-eme Uche Mefor emenwe ihe Chika Edoziem na-eme ka ezi onye nọ na the job of Uche Mefor ihe ha na-eme na ọnya mere tim na-ekpaji travigator si mere ekpazi akụ ifụrụ ya so ị gaghị echenji mmadụ n'ihe ọ bụ n'ụwa
so na mwa bịara ebe a ime ka m gbazere unu direct unu ebe unu na-akpọkwugharị na-akpagharị na-achọ ndị unu ga-etinye problem n'isi. Okay. So na ndị anyị na-enwere ife ha bịara ime nna m. So your problem is that you don't stand one place. I stand one place nwanne. Abụ m IPOB member, bloodiest one. Ebe m nọ na IPOB. Ebe m na-eme business n'obi nwanne m. So what do you mean about I don't stand in one place? Nke m ka na-ajụzi na ọ bụrụ ka na-ege m ntị. I stand in IPOB one family worldwide. Now I'm a business n'obi nwanne, limited liability company. So what else do you want? Kedu ebe ọzọ ị chọrọ m kwụrụ? I stand in IPOB one family. So unu na-akpachapụ n'anya. Don't talk what you don't know because ọnwụ ike na-esokwa ndị na-atụ asị. So now ka na-aga n'iru na-ajụ na ajụjụ na-agbata maka ajụjụ ka na-asa. I'm coming. So I know the time ma akụbago kwarapụ maka na comment karịrị akarị. I just left something. Chidere adịmasazi chi na-emele m nke ya agago ka nchonye ọzọ. Okwu disli. Sometimes me even ide ihe ndị Igbo Hillary ka mkwe nke nwere. Guy, you are stupid. Neye. Guy, you are stupid. Stop making noise. I am here to settle what you can never settle in the world. And I'm here to expose your father and your mother you believe so much. So now, this thing is the eba now. Kedi reason iji si na guy, you are stupid. Kedi reason. Na ọ bụ na ị gekwa m ọzọ, gwa m the reason ka ndị nsag something. Maka ihe idere kịta nwere meaning. You are stupid, you are making noise. Of course, I'm making noise. Onye ọbụla kụrụ aka, hey, oh, noise now. Onye ọbụla bụ a stupid man according to unu sekwe onye mkpọkwu na onye mkpọkwu bụ a stupid man. Mkpọkwu onye mkpọkwu o nwere ihe ọ bụ. Is a normal word. Oh, ihe ji zuo onwe anyị. Is it possible George Onyibe can lie about the death of Uche Mefor? Okay, now Anya. Ọ bụ na Uche Mefor anwụgo, then bute n'anya ozu ya na ọ bụ ihu na-ekwu na ọ bụrụ ndị nkoro hụ n'anya. Ọ bụ na Uche Mefor anwụgo, bute n'anya ozu ya. Then ọ bụ na Uche Mefor anwụgo, George Onyibe ọ bụ nwanne Uche Mefor ka ọ bụ? Anya George Onyibe ọ bụ nwanne Uche Mefor? Uche Mefor bụ onye Abatete. Uche Mefor nwere family na Abatete. Uche Mefor nọ London. Uche Mefor grow up in London. Kedu ihe mere Uche Mefor nwa na-ezo ozie asnonye na-ezo ozie bụ na nso ozie abụ na Biafra ma mbịa. So kedu ihe o ji wee bụ na George Onyibe ga-agwa ekwu maka death of Uche Mefor? Nke nwa na-ekwu weta na anya ozie, weta na ya akpati ya. Ọ bụ na ọkwa ka na nso ya cherenụ ka ndị ọnwụ mere ka ha jiri aka ha na nso family ya ka ha na nso. Mgbe papa Nnamdi Kanu na mama Nnamdi Kanu nwụrụ asa, you don't say it publicly. So why now nke a bụ publicly? So Uche Mefor is not part of our people in Igbo land. We are here to unite our people. Nwere onye anyị na-ahọpụ ahọpụ. Mimeri ọjọọ, mimeri dị mma. After all, onye unu na-support today kitara ahụ na-support die and die bụ kedu ya na-akpọ ya ndị politician. Ndị politician ahụ na-support na-ayọkwa biko ka ha chegharịa. They are the one that massacre and kill our people. Nwere onye na-eme ha attack today. Ndị na-agbakwa mbọ maka ndị ajie ndị a na-emekwu na-egwu. Ọ bụ na ndị a na-eje eri bribe n'azụ ndị a, gwa na anyị nye na ya evidence ka o si die. Don't talk what you don't know. Bụrụ m chọzie ka ndị negotiate with somebody kudo dị onye m na ya bụ nwanne. Ị chọrọ ka anyị gbugbo onwe anyị n'ezinụlọ? Ihe unu na-achọ? Unu achọrọ ka m gbugbo onwe anyị? Ị nọ na where you don't know, don't talk what you don't know. Ọ ga-enyere unu aka? Some people be in abroad say they know Ali Igbo well. What have you done there? Can you walk alone? Kedu ihe chere anyị chere na-ewere power nye Nnamdi Kanu? Ka enwe one man speak. Nke bụ na nwere mgbe one person ga-eji carry ọha. That is why you think you see Nnamdi Kanu have the power he have today. And that is why, because many people say na Igbo enweghị eze. Ndị nke nwere anyị enwego the eze now. Ma o mere mma ma o mere njọ, we will stand with him, but we will not be discriminating ourselves. Or not possible. Obia Nnamdi Kanu pụta support ife amụnwa bidogodo debegodo against Nnamdi Kanu. Is not a child of Nnannaya Igbo. Unity ka anyị chọrọ now, because na mụnwa ma memo Nnamdi Kanu dere n'isi Uche Mefor, and onwere mgbe o ji sign attack bụ Uche Mefor. That is why I can never attack Uche Mefor. That is me. So ka m na-ejekwa n'ubi ka ji na-eto maka ma memo eji m ya storm ya the do sendere ya. So mgbe ọ sị na fire go onye ibe fire Chidera Odo Ogene
wee sị na onye ọbụla chọrọ iso Uche Mefor sogbu Uche Mefor, onye ọbụla chọrọ isokwa ịnọkwa ebe anyị na ya nọrọkwa. Simple. Onwe mgbe isi je eme attack. So onye ọbụla sị gị ya eme Uche Mefor attack must be punished. Very important. Na-akwa agwa gị agwa na mmadụ onye chọkwa ya ma aka. So ka na-agbagokwa n'iru. You are making noise, Mr. Ma. Of course, nke a ọkwa the same person. Uche Mefor kwa iriela ego. Yes. Ifugie. These people can be fight. These people now on social media. I am here to fight them. And if the proper channel, let me tell you what the OS special with my company name. Anybody who send the main mad attack by the way we used to function before shall be punished. The letter that everybody should stop insulting a principal officers and right people in this struggle. Because now the same our leader and the man now support to come out from Owazurike and the history repeat themselves. We cannot be claiming that we are doing well, but we are destroying a lot of things in the kingdom of God. No, Allah Chineke kaino. I know Allah discrimination. This is the power. This is the power of the discrimination. This is what they call blackmail. And as far as I negotiate with the white people, negotiate with the government of the world, I did not say that this mission is a blackmailing mission. I never blackmail anybody, but I can fight you that fighting against Biafra restoration. If these people fight against Biafra restoration, let me know. Manafube manamo, which is namafube yehaneme. So nobody marigi name guam because na love wherever hano can name namu actually ku against of each one of everyone. Never in my life. Adrom kunu munu na amuro no bufobos. Amuro mo ba mo kechukugu okekeru nkenye nkegiri kenye nke like happier. That is what neke now. And make a job nanke. You can say whatever you like. They move them. Makiben IPOB, akamge. Iben no mena libo, akange. Iben a power in the world, akamge. So you need now just can kuzeru ni free of charge. I don't collect money from you because you ne pekaram. So now you have fallen. I fall gum. And the falling now and I fall go for ban Obinwannem. So now kitana Obinwannem no kitana anybody attack any principal officers of IPOB, I am under it. I must expose the person. Any platform that is an attack, the people that I love so much, I must call the name of the person to warn the followers of them. Very, very important. Onya hanine bunda hanine na kosi and IPOB must come out and tell us who are you. Kamara bibi do bata IPOB roboro. Kamara ezunu. Kamara ezunu ne mi ha. So kaina gakwaniru now on na corner. I like this platform at least kahabia. I'm batazuru in here. Oburu no jena nke ndị na-abụ IPOB. Ndị batara ọfụ na IPOB na ha na-aba. Ndị nwere ike ikwu okwu. Ndị nwere ike ịkọwanwu no ịdị na-agba war egosi ego asro. Oba ego ka ịbịara ịchụ na struggle aka ọ bụ freedom. Now, o nwere onye ọzọ bata Sunday Nwafọ. Sunday Nwafọ sịrị nwoke na click onye nke na-ekwu okwu click. Sunday Nwafọ sịrị ọ sị na Obinwannem indirectly you are against IPOB. We are following you and we are still watching you too as well. Ipeke watch him, even in Negama watch him, when Nagama watch him with himself. To God, even my hodon yagina ne make yourself. Mana increase charage. Agwa munu na obu na after everything na muwa can write as no muwa ge double no ndo no manu na madina tando unu ga una mamputo wozo. Makono the wicked. Ka bakwa n'ọzọ. The wicked na-aza Nwafọ. Igbo ezigbote Nwafọ. We na-ekwu dokwu a. Now, all star boy, together is all I want. Daddy, keep the fire burning. All star. Onya Kitana be strongest IPOB in Germany. Before, very soon, I ain't on a Korea, I ain't on a Germany, I ain't on American. If you get, I ain't on India. So very soon I get bidoro any principal officers, anybody we want to know, anybody fighting even must up, anything we must have. South Africa, I know what there. I got Biana beg, we negotiate with you one-on-one. So we was fight. Each on a league by on here. So we must make a move with what we hand. All time I can on him here. So Dalunwa Chineke. Because they need that nonsense. Makana as nene keke se de kwe no linde bai yatago etobo feke omara etebo omara etebo feke face no hia maka I just na emu na ebere
because I just na-emerụ na ebere sometimes mbịa na comment kwa na direct na post ihe ngeji direct ku na aghọta the mission na aghọta the mission wee sị na nchide bụ okpu. A lot of people, and kita ka m bịara kita now, that kind thing you never ever love in your life because ị bụ onye ọjọọ. So ndị bụ ezigbo mmadụ ga love ihe na-eme and mbe nweta ha very soon. Anweghị nye nọ n'ime ebe m nọ na IPOB ebe a ka m ga nọ ihe sign na IPOB Biafra or death. Ihe sign na IPOB the commandment law. Ode emete onye ukwu, ode emete onye nta. Ihe nọ n'ime bụ onye metenye na chi ya. So na onye ọbụla meterenu family niile must know what this person did. Ọ ihe m kwu n'ime before any actions. Please stop talking people comment to debate and the rare matter that can enable unite take place. Mba, my brother okay take place. Man, on when I dress that and dress chat, I'm my that side in age. Okay, mba, onye nke bụ kalo to kalo. Can go off ma because no one hold the brumu suspect. Now, please stop talking, stop taking people comment to divert on the rare matter that can enable unity take place. Most of you broadcast IPOB DOS downplay the effort of other indigenous Biafrans who have much love to unite the movement. You should also know that our people is so difficult to rule. Of course, nyaki geheji wewe wele anyị te kwara ndị ahụ na ha ekwu okwu. If only ikwuchakwara okwu, ikwuchara upside, ikwucha up, werekwa down, conclude onye anyị bụ ndị ana. Ma ndị anyị na-ekwu etere ugbo etere ogunie, ibu Yoruba o, ibu Agbo, ibu eri na imechekwa ị ga-ada naanị. Anyị nwa bụ ndị ana, onye na-ewute ha, ife ya nọ n'enu na-efe, ife chi ga-ada naanị. Yodago so na anyị nwa bụ ndị ana na-agba mbọ ka anyị dị sure na anyị nwa bụ ndị nọ n'ana nwetara nwaanyị before ndị nke anọ ndị nọ na-abụrụ problem nwere ihe ahụ enwere mission. Enweghị kedu na akpụ ya enweghị kedu ya na-akpụ ya enwere story na story ha connected by us. Anyị nwa bụ ndị gboo. I understand. Achọrọ m ịkụziri unu ihe m bịara ịrụ. So na ihe anyị na-ekwu okwu na-abụ otu a nke nwa dere ihe akịta bụ Kanu Anya Kanu. Kedu ebe ikwu na na-esetụrụ mata maka na very soon na-akpọ okwu afa very soon na-akpọ gị because unu cha niile even mbata mma na-agazi na platform niile now ka mbata ngwuru na ọmụnwa onye batanya kwuo onye ọ bụ ka anyị na-emezi onwa. Unite cannot just come on only mouth. Ịbịa na my platform ị na-unite ihe mana mụnwa karịrị gị. If you come to stay, if you stand within Nnamdi Kanu, I stand within Nnamdi Kanu will oge just bukpo gị anya. The same thing with Uche Mefor, the same thing with Nnannaya, the same thing with Chika Edoziem. But if they claim any love for them, they know people that is fighting to make peace in Igbo land. They know people that are pretending. And I don't love money. I don't want power. What I want is the peace of Igbo land. Chanum knows ekwesịghị nweta Biafra no ihu na akọwere ihe. Onye nke abịa na platform of support onye nke. Onye je na platform of support onye nke. Unu charine are going to fail. And under all the platform presenter, I warn you. Obinwannem Ndi Igbo apụtago n'ọgbọ. Very, very important for all of you. Mara mgbe unu batara IPOB, mara na Nnamdi Kanu na-ezu unu na-arụ arụ na we go fish it out. Now, we Obinwannem Ali Enugu and Obinwannem Igbo, I love you so much. Daalụ nwa Chineke, daalụ onye isi anyị n'Enugu, daalụ Chidera Ogbodo, daalụ rinne, Chukwu gọzie gị, jisi ike n'ọrụ gị. Ka anyị na-agbagokwa. So ebe a ka m akwụsị ya n'ụbọchị taa. O ruzie na mgbede mma na-achatakwa ọzọ ma na-achata n'ọzọ na mgbede. Ọkwụnụ furu my topic ebe a. Nwa Chineke Nnamdi Okwu Kanu, nwa Chineke Uche Okafor Mefor, nwa Chineke Nnannaya, nwa Chineke Chika Edoziem, united we achieve. Now can clear the united we achieve before mụ na-anakpu. Asụrụ gị na Uche Mefor na iwu ka ọ batakwa nda Nnamdi Kanu maka na ihe na-eme kịta na ya amabeghị ka o esi dị na ya asịghị na ị na-eje ije ọsọ chi ma echi na-echere onwe. Mana mission anyị chọrọ ime ka ihe abụ ndị nchịkọta ala Igbo Obinwannem Foundation Global Worldwide movement anyị na-abụ gịnị ije. Anyị ga-eje n'obi n'ọfịs Uche Mefor, anyị ga-ajụ ya ajụjụ. Anyị ga-eje n'obi IPOB leadership, anyị ga-ajụ ha ajụjụ. Anyị ga-eje n'obi Nnannaya Igbo, anyị ga-ajụ ha ajụjụ. And n'ije ha nọ n'obi IPOB now Nnannaya kịta now a na ha afụkwa ya as a sabo. Uche Mefor a na-afụ ya as a sabo. Sọsọ onye na-agba n'ahịa ọnwụnwa niile a na-ekwu ebe a kịta na ahụ ndere afa ndị a niile bụ sọsọ
Chika, Edoziem and Nnamdi Kanu. And Nnamdi Kanu mara ihe niile merenụ na mmadụ niile a na-akpọ sabo. So anụnụ na ada ekwukarị n'ọnụ Nnamdi Kanu ka ekwesị na anụ final say. Why can't you people listen to Nnamdi Kanu whether or not fire Uche Mefor or no fire Uche Mefor? Kedu Nnamdi Kanu abatagonu na platforms Uche Mefor are no longer a deputy. Nnamdi Kanu okwuge unada anụ nke ahụ unada epik nke ahụ unu epik nke unu chọrọ unu pike nke na lapụ nke a. Nnamdi Kanu ọpụtago na platforms unu kọbanụ Uche Mefor ọnụ. Nnamdi Kanu ọpụtago na platforms unu Uche Mefor bụ sabo. Ọ bụ na okwuge wetara m video FM bịara ime ifuge maka na nnarụ ndị be anyị ọlụ onwe na-alụlụ ọlụ so ka onye ọbụla kpachapụ anya na this platform. Ebe a ka ị ga-abịa nọ ị ga-anọ ebe a wee makata eziokwu bụ ị ga-egbu gị mkpụrụ obi gị ga-akpọ ọkụ when the time come. Ọmụnwa bụ onye ha na-akpọ Ugwu Okechukwu Obinwannem Ndi Igbo Nwike Jọkwa nke Nsụka ọkwa ka m ji akpagharị aka ga-aderu n'ime nwa ohe Nsụka asado nwa nkwọ na ohe ebe m nọ na la Ukraine abụ m onye amaju makachi Nsụka nke dị n'Enugu Biafra land nwa odogwu nwa otu nkwọ Ọnịcha. So ihe mụọ na-agwa gị bụ ngwasị gị ngwa gị my face ma ihe niile dị die ọmụ bụ onye na-anya na screen here ị na-eme Biafran freedom na America na Japan and anywhere in the country you can't stand this guy nọ here in a times of struggle of Biafra restoration. My family masọpụ wujuru n'ime ọmụ bụ only IPOB member in my family of the whole Nsụka niile. So na ọ bụ na ị na-ekwu okwu na na-ekwu ihu na ụma because here na Chibanam the village unity of the movement onye try ya ọfụnọ na village ka ga nọ na-eme ife. And we must unite in this anyị and talk to sense into them. They agree to work with us. So we must come out and go and unite them, not to be talking to against them. That they talk against a mother. When they talk on good in Abaribe. When they talk against a week. When they talk good in a week. When they talk against Obiano. When they talk good in Obiano. Iya could not buy camp ramne with one day. Ndimbu munu na maso we na arugari adama bu pass olacha. I still remain in a peaceful man of my life and I want to be in peace. I want to die in peace. I want to die in a honest and truth and transparency. It's not ken na madro ma bia gwa me mane na gwado bunu. My point is that na ndị ani na ni na-ebu ndị mu na ha no we no IPOB ihe obuna chọrọ inwete na IPOB ha ma bia ga gwa me ha sị na ha chọzi no na IPOB fine and good mu anọrọkwazi na IPOB maka mmadụ ama wepụ m na IPOB no one ụwa ọzọ. Ihe ha esi asụ mesos na gị njebe ụzọ nke bụ ụzọ esi nweta IPO ese eje n'ime IPOB karịrị akarị ifuge. So n'ihe anyị na-ekwu okwu bụ na we need unity. Without unity we cannot stand all high sign for. And onye ọbụla mere ajọ ihe we must know ajọ ihe o mere maka ajọ ihe dị ezo mgbe gboo bụ imeta ajọ ihe ozugbo egosi gị even imeta ajọ ihe mmụọ etigbuo gị ifuge. So na nke ọbụla onye ọbụla metere onye ọbụla emejogo na this struggle we need now to come together and forgive each other. That is where I stand. Onya kanji karicha bro me Christian bro me religious mindset. Oh onye omenana. What we need is to make sure onye na-ekweghị ekwetere ihe. We must make sure that no onye ọbụla anyị chọrọ ime ihe anyị ga-agba ya n'ụwa gwa ya the whole country or the whole world gba ya na akwụkwọ publish in our newspaper. That is it. Gwa na ihe anyị na-achị ime onye ụwa niile tie aka debate on that. We will not be coming on social media attacking a glorious people that fighting for the peace of Igbo people. We will not be allowing that. So we register to make sure that now I got to call within the international community, I got to call with the local community, I got to call within this and those all with any. Only obna choho udondi bonya chakwara inozo. That is where I'm start. How to onye ni maya biago kam mari hokuro de ka nwere hokuro eba. Now, Magon Evans, is there anything you do in Obinwannem that you can't not find in IPOB? Yes, enwere. Onye akịta na-anya akịta na abụ somebody no IPOB. Ajimie now. I'm no. Ọ ndị otu unu ka m na-achọ. Maka na unu ọhịa akụnụ mere we mislead dị Nnamdi Kanu mana still ọbịakwa wee chọpụtara mma ihe na-eme. Now, ihe na-eme na IPOB adịghị na IPOB adịghị na ihe na-eme na Obinwannem adịghị na IPOB. IPOB believe in every religion can come together to do whatever they wish. Mana mụ wee believe here. Efre ya? Believe home here. Ndị nọ na IPOB na ego cultural levy eji eme ihe but adịghị arụ ọrụ na ya. Mụnwa believe na omenala. Ifuge. And mụnwa ji platform nke Obinwannem wee na-promote omenala Igbo. Ị na-ege m ntị very well. So ya IPOB stand for, ha gwagom ha sị na ha stand for freedom fighting. Freedom fighting, you are fighting for eastern region of Nigeria. Man Obinwannem is making sure to unite the whole 5 states that is believed in Igbo
ascent and ancient. So na IPOB bụ nwere mission nke ha nọ. Obinwanne nwe mission nke ha nọ. Every day ana m akọwara unu ya mana unu ekwere aghọta maka unu bụ ndị ntị ike. Abụ m onye omenala, we don't lie, but some of IPOB lies. So if you get onwe ihe ọzọ chọrọ ịjụ m na-ajụ m ngwa ngwa ozugbo na enwe m time. Gị nwa bụ Magan Ivan. Maka ihe unu mere. Every time I na-akọ asịrị, Obinwanne. Call me and let me debate with you. You know, call me. Ka mara onye bụ. Man ọ bụ onye na-echi. Onwe dị na IPOB adịrọ n'Obinwanne. Okechukwu ugwu dị na IPOB. Mụ abụ Okechukwu ugwu godu. Ihe m bịa na IPOB, I sign a contract with IPOB that I will work with them with the law ha wepụtara. Makwa ihe, ọ ihe abịa na-eme unu ji aghasa ndị mmadụ asị na IPOB bụ business. Fuge. Onye omenala ka mbụ before join IPOB enwe m rules and regulation I'm doing and so many things adịrọ na-eme ndị IPOB don't do it. Free? So nke anyị na-agakwa n'iru. Very simple. Abụ m onye omenala. Like IPOB or convert we are saying even IPOB bụ ndị omenala mana many Christianity actually ime maka Nnamdi can say back to root is what we can use to restore Biafra. Back to root ahụ bịa nọ n'ime na fight now. So na wee dị na IPOB adịrọ n'Obinwanne. Ọ bụ na ajụọ gị ajụjụ kịta na IPOB akịta asị gị saa ihe dị Nnamdi Kanu n'ime na ma ọ bụ ihe Nnamdi Kanu gwa gị ekwenwu ya asị ka idobe secret mana IPOB Obinwanne adịghị eme secret. Okay, a lot of things there. I regret sharing your stupidity platform. Delete it. Talk truth. Brother, one love. Delete it if you have a Chineke kpọgọ. Maka ihe mbịa abịara m kịta na achọ ndị mmadụ ha na-eme na IPOB n'idoro m. Ya ndị anyị na-ebu ụmụaka ka abụ na. Come and comment ka mfụ gị. If not, my brother, I truly love your program. Keep it. Of course, easy egwu. Every platform need a page in the wetern page onye na-ekwu nonsense against DOS. Wetern page onye ọbụla na-achọ ka o si n'akụkụ na ngozi wetern mie ka m gbaa ha n'anwụ ka m jụọ gị kedu ihe chiri gị ọzọ. Ọmụ ka na-ekwu okwu the stubborn child of IPOB worldwide. Peter nke Igbo ọmụ ji mma nchọ mgbubiri gị ntị Nnamdi Kanu pụta ọkwụchie ya. Ọmụ bụ aga. I just love you na-eme ka unu chagwọta but afọ unu chari na brugo blackmail onye bụ ije na platform onye ibe ebe Chidera Odogere George onye ibe unu na-akọ George onye ibe ọnụ mgbe ha bidoro ife ha bidoro with 20 followers 3 followers 40 viewers mana kịta 100 and something view them sharing them unu na-ebe na-ekwugheri na cause problem ezuru n'ezi aga m ama ndị zuru na ihe n'ezi Chukwu kpọkwu n'ine ọkụ. Unamaro ebịara njem a now. Unamaro akwado m akwado ọfụma. Ị nọ n'ala Igbo aga m enweta gị, nọ n'obodo Igbo aga m enweta gị. I am out to restore peace in this unity of the family. One family ka anyị bụ n'ụwa. Anyị abụọ division family. Ọ bụ na Uche Mefor na ọ ga-anọzi na human right forever. Yes, mana ọ ga-agwa anyị this mind. And ọ ga-stop it na talk against Nnamdi Kanu there. Or na stop it talk against Uche Mefor IPOB there. Is my mission. Onye like Rose IPOB pụọrọ anyị, don't talk against us. Makan talk against IPOB, Orwa can almost 7 years will be in vain. So I am not a stupid human being. So no name una respect your wound. I'm not that I don't know you all. Obure to say men IPOB before. My name Ebunus not on social media. I got man on social media chubusiunu. Didn't expect okay for any on page. Here on social media now this picture man na be wake gwamu me put one was. They are the one. Without you, you do not gonna Biafra struggle, IPOB. I cannot listen to all of you. Na bro madeta, madena never. They know. So ne pe kacharam na struggle. Oya menji bankete. Oya menji baruno kete. Because unu chari nebe unu with evil heart. Evil heart. Kana punu kanaba. You don't do anything and you are nobody in IPOB. Of course, now take it. Bruye nga na chozuno. Otu unu se kuye kange na chogari unu everywhere. Imakwaro unu reji wenye mi fenye na IPOB worldwide. Nga chobu na aga me dig all of you people one by one. Ebe obu na nke Ikenga anyị ga na-abaya nke Simeon Ekpa anyị ga na-abịa nke kedu gasị ndị niile bụ ndị top officials people na-eme ka m kpọrọ unu na ndị m ga-abịa kịta na unu mara onye mbụ na ka m gwa ndị tusie na pages niile unu ga na-afụzi Obinwanne Ndi Igbo ihe nga na-eji na-abịa bụ Obinwanne Okechukwu ugwu ka m ga-eji na-akpagharị mgbe ụfọdụ enwere m ike jiri nke Okechi nyere na platform as e dey hot na so you go dey talk am, you go dey see me there. Platform Ikenga Uruago, you go to see me there.
platform chidere onye human right okwe human right gịnị nwanụ ebe chidere odo ogene na ndị ọzọ igoresi media. Now platform Simeon Ekpa igoresi media. Platform kedu onye ọzọ platform nwanne nwoke abụ mana onye nwanne nwe na-agara onwe straightforward, ndị nke abụ ndị ha nọhọ na this struggle like that. Ọdago mbụ Okwuruọra nke ahụ War Foundation movement ka ya na anyị na ya ji. So now ke platform ọzọ m na forget now ndị ọzọ niile platform efe now Lizzy Russian amazụ m weye but ọ ka na publish ya ma na onwe ya ana m afụkwa ya ka o si publish kwa yes nke ọ na-agakwa ọfụma. Now platform Lizzy ọ ga-aba ya platform ka ezi onye ọzọ fọrọ ọnụ igoresi media. Ọ bụrụ na ndị akịta now achọghị ịkwanyere onwe ha ugwu, anyị amara ndị ha bụ na this struggle home and abroad. Very very important. Ndị akịta ga na-afụ m and anything mma na-efolo okwu ha niile, anyone ha kwuru na-adịrọ m ebe a ka mma bịa adreesị ya. If you get, everybody should go and listen to Radio Biafra now. Everybody must go and start listening to Radio Biafra again. Everybody. Onye ukwu ma onye nta, you must go back to Radio Biafra ka anyị nọrọ ebe a na-asetụrụ awa mata. Onwe ihe ọbụla ị chọrọ ịjụ gị jụọ. Ye m ji create my own platform Obinwannem movement maka na ihe omenala ka m na-eme. Ana m anabata onye na-asụ Igbo, ndị ada English enwere ha ji eme here. So onye ọbụla bịa kwuo obi ebe a. Mana o nwere ebe ije na obi IPOB Radio Biafra ị ga-ekwu obi gị mana bịa kwuo obi gị ebe a. Ana obi gị ọbụla i kwuru anyị ga-reply gị, anyị nọ ka messenger. Yotago messenger agwa m na nnọka transit driver a na-arụ arụ before erie arụgo m na IPOB aga m eri na ọbụna na-eri dị, arụgo m na ụmụ Igbo global aga na-eri na ọbụna na-eri dị, arụgo m na ibring ndị omenala Igbo back na ịbakwana anọbụ m na nke aka ji ọfọ na India, anọbụ na group ye so platform ọsọ ihe mere. So n'ihe nọs n'ime kịta na-abụ ka mmarazie ndị hụrụ ala Igbo n'anya n'eziokwu, ka mma ndị hụrụ power, ka ndị mma ndị chọrọ ịbịa eri ego iji the struggle of the restoration of peace in Igbo land make money. I want them to do it. Onye ka nji kwado ọfụma akwadogo m ọfụma ezugo m ka eme. So very soon kịta na our radio stations ga-ebido na-arụ na the whole Igbo land niile. So na ọ bụrụ na amaghị onye na-abịanụ unu eji nwayọ unu ga-ama ya very soon. Onye ọbụla ji Nnamdi Kanu wee na-destroy ndị ọzọ ya na Nnamdi Kanu rụrụ ọrụ should desist now. Very important. Very important. Maka na ihe na-achọ ịbịa the whole world. Ọ bụrụ ọmụnụ ga na-ekwu na ọ bụ the citizen, the government of wherever you are ka gị na-aga na-ekwukọ. Onye ọbụla track nweta afọ edem petition publish na obinwannemnews.com ebe ka ma publish ga-agwa gị na onye na-eje case. Very very important. Je na-akọwara anyị ihe iji ala be nna ya eme. Mara ihe iji chọrọ werezie na be anyị ijide onye nke kọtọ ijide onye nke ọzọ kọtọ. So this platform niile must respect themselves. If you want to fight for Biafra in your own way, and don't use Nnamdi Kanu or Uche Mefor or anybody in anything you are doing to against each other. Very very important. Onye ọbụla chọrọ join IPOB, onye ọbụla love Nnamdi Kanu must join IPOB. If you want to follow Nnamdi Kanu, if you want to talk about Nnamdi Kanu, you must make sure that you join his job, his talent. Makana he love Nnamdi Kanu because of Odocha. He love Nnamdi Kanu because nwanyi mara mma. He love Nnamdi Kanu because afara ibe. He love Nnamdi Kanu because eziokwu na-ekwu. And eziokwu ahụ na-ekwu bụ mmadụ na-abụ ma ito bịakọrọ gbaa ya ume n'ukwu wee kwuo it's not dị mma. Ma okwuru nke dị mma anyị na-akwado, okwu nke dị njọ anyị na-akwado. So ọ bụrụzi anyị gbachazie mbọ ndị nke na-abata ọfụrụ kwesị ịtụkwu na moto anyị na bịazie na-emeso mkpọtụ. Enwere rules and regulation na guide this movement and it must start immediately. Ekene m unu. Ka Chukwu okawe ma nke ekere n'igwe na nke ọgọzi unu na-ekene ori na afọ na nkwọ na ahịa na nọ n'izu na anọ ndị Igbo ji wee biri. Ana m ekene unu wee na-asị onye na-anụ onye bụ Ugwu Okechukwu Obinwannem Ndi Igbo ka ọ dịkwa na-agba ọzọ ka anyị kwuo unu ka ọ ga-esi wee dịkwa na mgbede tata anyị nwere ike ịpụtakwa ọzọ. Ndewonu.